You're getting it. No, get it. No. You're so good. Oh, get it. Move to one. Where they will move. Oh, get it. Get it up. One. Oh, get it. Get it up now. Mama popo. Mama na chifi isi nne go ụtụtụ ọma. Isi nne go ụtụtụ ọma mbe fi chọba ive na-eli. Kedu ive ichi ili? Gwa m. Nna. Achọmeracha mama popo. Ichere ịlacha ụlọ nwa. Ọ ya ka ị na-ebela akwa. Mechie ọnụ. Chefene obere oge ndị popo ndị ụlọ ma ebulu gafede. Egotele ndị popo na nkata ya ịlacha. Ọkwa otu mkpụrụ nwa m bụ ya. Bụrụ ndị popo. Kedu ụdị oroma ma popo ịchọ ịlacha nna? Po. Ewe. Po. Kechalacha. Pochalacha. Na ịdịkwa na mma. Don't worry. Enye na onwe gị nsogbu. Ndị oyibo si, don't worry. Obere oge ha bụrụ oroma na popo gafete. Gotele gị popo na oroma ịlachaba. Ọkwa ofu mkpụrụ nwa m ka ewe. Kedu ụdị ọ bụ nna? Abụ ụdị popo a. Kedu ụdị ọ bụ nna gosi m? Mfụpụ yi. Ndị na-anya dim popo chalacha. Ewe. N'ala nwa agbọghọ. Mba ọ popo. Onye na-emekwere noise kele. Ọ popo ka a na-akpọ ala nwa agbọghọ. Biko achọkwa m maka mbụzọ ya eme ya. Ihe m ga-eme ya, m lụka m ga-awụ ya. Jidekwe nwa ga biko. Ị ga-ewere ihe kpafuo ya. Ị ga-ara kwụsị ya eze. Ị ga-were ihe kpafuo ya. Ya nwa afọ chalacha agba afọ. Ma n'Igbo. Nwa m mmiri ọkụ na-agafete side. Izugbugo nwa ga. Ọfụ ị nwere na ya adịa. Izugbugo nwa nwa m mmiri ọkụ. Popcorn ga izugbugo ya. O tego m chọrọ ile gị kuchi n'osisi. Jee ya ala ka o tego m chọrọ ile gị kuchi n'osisi. Mana nsogbu adịghị. Na ya n'ụlọ m nka. N'otu ya adị ma. Mụ bụ landlady nwe ụlọ. N'ụlọ di m rapụrụ m ka unu na-adara m mba. O nwere ihe o mere. Nọ na quick notice unu ncha. Debenu quick notice ya. Popcorn ị mụrụ ebe a. Debe quick notice bi n'otu. Quick notice, unu ncha. I'm coming. Let me go and call Papa. Please hurry up. Bien. Wait. She's coming. Let me call sister. Chica pro outro. Papa. Hey. One. No, get one no. She's outside with the bike man. I want no joke at bata. Yes. Once a while.
Hey! Adam mother. Hey, Papa. Adam mom. Some. We came with bike. Bien, na-agwụ na ụlọ ebutezina m nsogbu n'ezinụlọ ya. Kwa ụgwọ nke ame nke ụlọ ejiri ọkada bata. enwe m oge ndegbu nye nne ka m pụ ebe a. Biko nwanne m nwoke ego nwa bụ ego nne. Agwara gị ego n'ebe ego m. It's 500 naira. Papa is 500. Nsogbu adịghị. Ụmụ ihe niile ọnụ na-eme. Ana m agwụ na ụlọ ebutezina m nsogbu n'ezinụlọ a. Ebe ego niile asị apụta. Gịnị ka a na-eme kedụ ebe ego masị apụta ụlọ kogharịa okwu enwere isi ebutala m agba m na ego niile ọnụ na ebe niile ọnụ na-eti aka n'ugbe m elughị ya achọghịzị m ụdị nsogbu a mana nsogbu adịghị anya nte enyi ya ego mara mụ na ụlọ ya eme ka m bịa biko mee nọ ọsịsọ chikapụ ana m onye si nso ụzọ ọ dị ka mma wee si obi una batana no ke kwa na bun oyegu So that we need help. hey We can do it ourselves. You are talking to me. aga masinu baba ya amebo ọgọgụ yenye mego ọ na-enye mego nye mego e ma furo rengo onye ọwa biko mbo so si ye bulata kwa isi ola bulata ha n'udo hey non ada egwu o aha hey oko kedu ife ọ bụkwa mụnwa ka ị na-akpọ ọgọ gị kedu ihe butekwa gị ebe a kedu ihe ị na-achọ gịnị butere gị na be m ọ gịnị ka ị na-achọ onye ka ị na-achọ ọkwa ihe gị na ọga gị na-arụkọ na-ekwe gị ọ dịka ọga gị na ya arụrụ aka n'obodo a ọ dịka onye ego gị ihe ga-abịa na ya na be m ọnọdụrụ ya na gị na ụlọ mkpọrọ nne ji ọgwụ na-afụ m anya agụ ya adọwa gị adọ ọ ga-enye m ka m pụrụ ebe a nsogbu adọ anya nte enye gị ego gị mana nye m chere bọọlụ biko m gaa gịnị ka ụnụ kwu eme kedu onye ọzọ ka unu na-eche gị nwa mmemme gị mụ na gị ga-mgba sibe m pụọ ị na-adị ka mmezi akara mụ na gị ya eme ewo onye isi ga-ewu na nkwụ abịa na nkwụ nke bụ ọka ibe abụ ihe a akpọjiri ibe abịa gị na zo na ha na-arụ biya ịṅụ ụfọdụ n'abalị ịnyụgide mpoji ụkwụ abawa na mpoji sie ebo Can't you speak English? Obioma. How is he know how to buy something? Yeah. Ogiri na. nna Ewo, ekene mo. Ogiri ake from. amade m nọ ebe a iwe wena gị Enwe bụ ụlọ mụ. amade m Ka ị na-achụrụ nwatakịrị ka ebe oke ọkpa na-achụ nnekwu. nna ị mara obele nwa mbọsị a ị mara nwunye ọbụ Ka nwa dị ife. na-azụrụ m ị mara nwa N'asụsụ oyibo. ị mara nwa bọdịman nke be anyị Ọnwa ma dị ya. Ị naghị ewere ụra sawa anya dị. nna anyị olubenu nke anụ aka na-atụ ya Ọ jụrụ ajụ. ọ jụkwara ajụ nna anyị nka na-eso ya mana nna anyị kedu ife a ga-eme ife a na Okwuru isi ndị mmanwụ dị ya. Ị na-akpesara ya. ha obirike onye obirike nnukwu mmanwụ obirike nwa Kpesara ya. obirike tu Ka okwu bee. amara m na ebe ahụ ịnụgo ife nna anyị kwukwuru enyewa ịkpakụ iji ya obirike anụgo m ife ikwu Na ụmụ ntọntọ ụmụazị ede nọ. Ha edebe ahụ na ha ada eme ihe dị nọ. Mana ha mechụrụ. nna anyị kwu ọ sị na Ọkwa gwara gị agwa ọ na-agba yipụ akụkụ ebe n'anya. mba nụnụ kịta ka mma na isi ga ka eji wee lụọ river Niger Ada ekwu ekwu. ọ na-abịa Ọkwa DPO. Sa!
anyị ebe a ka anyị si apụta ugbu enwere onye anyị fụ anyị bata ebe a enwere ma nwoke ma nwaanyị nwe iviri ma egwu ma ọkụkọ ha nche ọ dị ka ha fụrụ anyị gbanaga enwere onye anyị fụrụ m nata ka anyị na-alọta na steshọn na gịnị na-enwe ndị na-enye nsogbu n'ime ọhịa ka anyị bịa buruzie egbe oke anyị na-abịa ozugbo ozugbo anyị na-abịa na DPO na-asa anyị na anyị rọs ya bịa na steshọn ka anyị bịa buru egbe ugbu a na-enwe grupu na-enye nsogbu n'ime ọhịa so na anyị ga-abịa ka anyị ga buru egbe ịfụ na DPO anyị gaba ime arrest n'ime obodo ga-enye anyị egbe ọ bụrụ na anyị gazi ebe ha were mma chọọ igbu anyị anyị agaghị difendị nwe onwe anyị ịmazi ụdị ndị ọsụzi ya bịa buru egbe otu ọ na-esi eme Njoku! Kere ebe ọ nọ? Njoku bịa ebe gbọrọ ọsọ kịta jee ebe igwe jee si igwe na maka iji ụkwụ mbịa ije mana m nwere ụkwụ mbịa ije a ihe ya afọ ya n'aga ihe ga-efu ya n'aga gwe ọ mara ụdị asụsụ brọdịma na-anụ ya gwa brọdịma ka ọ raa m aka nye efeziri m aka n'iru na ọ nwakwa anwa fee m aka n'iru na m ga-ebu ya ibi ya na ya ha awa awa na ndụ a onye nwa bụ igwe ka m na-asọpụrụ ma ewezụkọ ya ọ bụrụ na m amara ihe m ga-eme ọ mkpụrụ ahịhịa na-abụ ka m ji akpara ebe a nwa zụọ ọnya zuo n'anyanwụ ụtụtụ brọdịma eketa ihe eji m ihe na-arụ egwu were ọsọ na ije jee gwa ya ekwe ghọtara otu isi ya gwa brọdịma n'asụsụ ọ ga-anụ ya nwaziri m aka n'iru ya ekweziri m kwamkwa ya raa m aka ya efeziri m aka n'iru maka mụ nwe ibu ya ibi a na-aya ha awa awa na ndụ a ọ gịnịkwa ịbụ onye ụsa onwe ndị kpu egwu abịa nye gị ji gbaghachi azụ n'ozi nziri gị nwoke anyị osi agha daalụ sọ egwu na-anyụ pịrịpịrị a na-ekwu egwu egwu na-anyụ pịrịpịrị odogwu nwoke ukwu mgbamgba ogede gwa n'afọ ga-apụta ogo ọ ife ọ bụrụ nke kara aka agwara ka isi emenụ ọgaranya bụ ọgaranya nna n'ezie ka ịra kịta ọgaranya ahapụta gị n'arụ ifrọzi ife nwanụ nju ewu na-anyụ kpụrụkpụrụ ọ da anyụ parapara ịmago ife eji emenụ ọ ife nji wekasị ka nje agụ mana ọrụ anyị rụrụ gwa ọ gara ofụma ọ nke a ka ndị chọọchị na-asị na testimoni bịa njọkụ na ewu eji enwekwe n'ihe na-azụ ịpụtakwa ịbịa jee ozi ndị iri gị igbe ọrụ anwa ị rụrụ mgbe ahụ ọrụ masịara mma maka onye ka ndị chọọchị na-asị testimoni maka na anara ugwu ha m ozugbo nwoke agwa gwara gị ji nwe ụgwọ iri arụ atọ ahụ gara aga ọkwụgwọ ụgwọ a gwara gị agụsị ya na iwere ha n'ihe a na-anarụ ndị niile ji ụgwọ a na-agbata were ọsọ na-enye gị ego nke osokwuru ya ndị enyi nwa nwoke na-abụọ mma akpọtanụ ha ịba akpọta ha onwe ihe ọzọ a ya arụrụ gị ka mmadụ kpọta mmadụ ka arụ ọrụ ndị mmadụ ọrụ kpọta ndị mmadụ ka arụ ọrụ ha ọrụ mgbe jewe ọsịsọ bịa nwoke ịpụ ihe anyị ga-egbu mmadụ ịbụ ihe ọsịsọ rọchie ya arụchie ịmanwe nwe ndị ọzọ nọ n'iru ebe a ọnya ka na-eyipụ ihe a ịpụ ọhịa efe polisi ka ha ji bido iwe egbe ọnwụ na anyị niile yiche efe polisi anyị niile karịa ndị ụmụ ahụ ọmụ ka chọrọ ịgụ gbagbo ngwa ka a na-atụnụ maka afụrụ ahụ efe polisi a wee na-eme ịma ihe mee ya wee otu a ka obi ka ebe egbu unu ọ ka mma otu DPO wicked isma na mụrụ m na otu obi fere ya n'azụ ya ụdị ndị a ka ọ sị anyị ga-aga ma arrest ụdị ndị a oge nsogbu adị ụmụnna anyị ga-anwụ chukwu eme na ebere ka ete Chineke alụgo m agha ma ihe mee na anụchana esi m ebe a gaa obodo anyị ma anyị ga-eme nwoke chịrị efe Nigerian ndị polisi wegara nke a gbasara ọsọ unu dị 10 ọsọ unu dị 20 ihe ma ọchịlakwara ha akwa ha ka ha ghara ịchọgharịba gị onwe m aka m kwụ ọtọ ala m bịa ịma ihe nọ n'ime ịma ihe na-akwụ na mmadụ akwụọ n'aka pilot
pilot akwụọ na ma na anachana m be nna m ka nna ala ka nga me onye ga-afụ ọ sịkwa mbido ọrụ ma na-eji m odogwu dike were ebido arụọ m obodo anyị ga-eso ị na-eso m aga ebe mena gosi ofe obodo ọsị ọ na-eso gaa n'ụlọ ọrụ polisi dị Igwe ka akpọrọ m ichie Efeka si na nchọrọ ife na doma tupu anwụ aka Igwe nke afọ na be m ka ụbọchị Igwe nsogbu adị ọkwa nke bịa n'obi ukwu m enwe ihe a ga-emere Igwe okwu gbasara m na ADAZI a bịa Igwe ome ka nna ya mgbe ji awa igwe ya adị igwe odogokwa mbedoro ihe maka nna gị ukwu nna m ukwu doza mma igwe ọ dị mma mma abịa ka nnaba mma abịa ka nnaba na mma abịa ka mgbadube na o nwere ebe ọzọ m chọrọ ịga osi mba lusi abalị ife omenala da mma so ọ ga-adị mgbe ọzọ nka ya abịa ka anyị na ọfụma igwe na-apụ onye egwu na-atọ mkpọkọrịta enwe ibe dị na ka ọ bụzi m bịa ọ bụzi na ọnwụ nna m ukwu bịa gịnị mere onwere ihe nwere igwe anyị n'okwu okolo oke nne na-emeso mkpọkọ don nwere na-abụ ka nkịta aka m ga-enwe nke mụ na ike ga-enwe ịma onye emege ma ọ dịzị ka m ama ihe Igbo nwere mmanya kara aka ị nwere nọ n'obi igwe na-ekwu okwu mmanya dị mmanya dị akọ n'obi igwe na-ekwo ndị aka ji ọwụọ inebe anya n'ọgbọ mmanwụ inebe anya bụ ndị okenye anyị ji biri n'ebe nọkọ n'ọgbọ mmanwụ na-ene m anya okwu anya ọrụ ebube mmanwụ na-eru anyị na-ene anya ikolobịa ọgbara ọgwụgwọ na ụmụ agbọghọbịa ọgbara ọgwụgwọ na-ekwobe kaba gbara okirikiri ibe enweba ji bụ okirikiri ibe nwee ga-agwa eme ka obi aṅụrị anyị ji dị ebube gboo ka eme ya ka ọ chakpie n'ozi n'okenye ndị nwe anyị ji dị ebube gboo na-ekwe onye awụ ndị agụbaba ego ịtaghị nwa na ndị iro ji ego onye awụ ibe ndị okenye be anyị ga-ekwe ntị ka nkwụ na okwu biko ụwa niile na-anụ okwu anyị ọnụ mgbe m enyere ya n'aka ka ọ na-agwa n'obodo niile okwu na-ekwe onye awụ ibe na ana m eme ka ngwa ndị okenye be anyị kaba marụ na omenala ahụ anyị ji dị ebube gboo gboo omenala nwana mgbe ọzọ anyị ji abụ na mmọnwụ nwaba mbe bụ mmọnwụ ma ya dịba mgbe emechara ekwuwe okwu mmọnwụ ADAZI ịma na ihe ọkụkọ ụmụ mmiri achọ ya dị ya mkpa le na nwanne gị icheke ihe maka na ndụ ka anyị n'ọrụ na ebe anyị na ha na-arụkọ ọrụ chọrọ ka ha bụkpuo anyị ọnụ ala n'oge anyị erughị eru m wee so nke a ga-eme odogwu na-anya ntị n'ọgụ ka a na-ekpesara ọgwụ ya ka nsị ka m bịakwute gị maka ngị nwa amamihe nwere ike ime aka m bịafu ADAZI amamihe nwere ike ime nne ọ na-ana m erizi ADAZI a na-eje nya aha eje ADAZI kwa ka m ji were chọkwute ihe m ga-emesi ya ma mgbọrọ ngwa onye mmadụ ịpịa ya ugbu a ihe niile na-eme ya biko eme ochichi gị azọpụta m ya bụ ihe mmiri ejugo awụ ọnụ nsogbu aka ị na-agwakwa ha na onye nwere mmadụ ka onye nwere ego gịnị ya mere ma m lọtaba ụdị ihe ị kwuru bịa kịta bụ ihe nrụrụ ofu nwoke nyaa o wee kpụta ihu ya ịfụrụ ebe a ọ dị mma akpụpụ gị Icheke esibe onye ahụ ejebe ebe
a ga-anwa ya ọ bụrụ ama onye ọ makwado ị nwere mmadụ na onye nwere mmadụ ka onye nwere ego icheke ọ dị ka mmadụ ji ebighị aka n'ihu so ihe a bụ ihe na-emere ndị ọzọ ihe na-arụ ụgbọ a na-ekwu a na-ere a na-agwọ a na-ere ihe apa n'aka ọ na-ere naanị ihe m chọrọ bụ kwuo hoo ha n'ọkwa Adazi mere ime ihe mbụ ndị ụka na-akpọ ya testimony kwuo na testimony testimony emere ụmụaka gụrụ ya n'egwu ngwọcha anya gị were ejebe n'obodo ị nọ onye bedo gị n'anya n'ihu ọ na-asọ ngọngọ onye sị ka ya gwa gị okwu ọ bụghere gburugburu dị n'ala eti ya adabụ mmadụ na-agwa ya na ngwọcha anya eteghị ya ete n'aka ịsụsụ ọ dị mkpa ịka toru ana ihe ndị a niile bụ ihe na-enye mmadụ ebe a mmadụ tikarịa gị ihe ibia nye nga eti ada ofu ụbọchị ịtụkwasị ya aka na mkpiri ọ gara aba ọ sị na ịkụrụ okwute esi adakwa aka m na ọ bụkwa okwute ka nkụrụ ya icheke weta ego ka nye gị ozugbo ka ya lawa Adazi nke bụ ikwu eziokwu ka m were ihe niile m were ekwu eziokwu nke ahụ nke dọpụrụ mmọnwụ isi ka ọ bụ afọ ejighị m ego m ji were gbaa moto bịa ebe ahụ mmadụ ka m natara ka mgbe nwa wike enwee pena ya na ọ so na ihe m kwuru bịa ebe nọ ibe na nke na-emecha ọwụ na ịgwọ chara mma ma nataghị ego moto mgbe m ga-enyegozi gị ego nyekọta gị ya bụ ihe adaka ụdị akọ mgbe esi aga gwọta ọgwụ nyecha gị ọgwụ abịakwa m sikwa na ego onye ọzọ kwụtara were biikwara gị ego anaka ụdị akọ naanị ihe m ga-eme bụ ịgwọ ọgwụ nye gị ọkwa n'ime ndị eri ka m na-eji apụ ahịhịa ngwọcha ọgwụ nye gị gị were pụọ nyezie gị ọgwụ rụọ ọrụ gị ọrụ ọ bụla isi na ihe enye m ego m kwechiri ịbịakwute gị m abịakwute gị ma ị wetara ha m ego m abịakwute gị ndị asọta gị n'ime ndị eri mgbe ị lakpụrụ ụra mbịa n'ime ndị eri ịkpọchicha n'ụzọ nakpụ ụra awakpo gị n'isi akwa gị achịrị m mgbe ajara aka na-abụ meta mmiri gị wee pịawacha gị ọba azụ pịaba gị mgbe m jụọ gị aka nri na aka ekpe i were ọsọ wetara m ego n'ihu agụ ebe a ka mụ na gị nọrọ kwuo ya mana iyi ka mụ na ya na-aṅụ ihe icheke nsogbu adị ihe mere n'ụba aga me nwee ka ngharịpụ otu a nsi ekwu ya ka o si dị ọnwụ na ị gakwa atịkwa alo maka nke ego moto a tii ya aga m enyekọta gị ego niile ahụ mmehie ya nwere gị otu a m si wee kwuru pam mere m ihe odogwu na-ekwu icheke ọmarịcha kwefụrụ ya ife a m na-agwago anyị kọwa ha n'ugbu a ife niile emewe anyị kọwa ha n'ugbu a kwe ma ihe a na-agwago m ejedị m amaghị dị na nje n'ọgwụ nna m wee were ọgwụ onye ọnwa nke tụrụ gị anya aka n'anya aga m aka onye ahụ isi abada aga m aka ejebe n'ala aga m aka eburu n'ihe ọka n'azụ ịmana nna m owowo Adazi eze ndị amụsị niile nwere n'obodo a ọmụ ya nwee onwe ihe na-emenụ ihe chọrọ Josef ka ị gwa m ihe ị chọrọ ụkwụkpaka ya wa aka ebe m Igbo kwe ọcha ka ego n'ihe ọ ka ego nke bịa kụrụ m ọrụ dịka ikwu ebe eme mma dịka gị na onye kwu eme nkata ka anyị na-akpa o nwere ihe ọzọ anyị na-eme o nwere ihe ọzọ anyị na-eme kedu ihe gbasara gị na Igbo kwe nkata ka m na-akpa Igbo kwe maka chi tupu m mụchie ya wee mụghee ikwulu ebe ngwọlọkpọ ntụtụ oyi n'ala agwacha gị ikwe mara ihe ijebe eme ịkakwu bịa nwoke ndekwa anyị ka nwoke ọgwụ maka ị na-arụ n'obi igwe afọ m na maka ị na-arụ ọrụ n'obi igwe maka ọrụ anyị na-arụ n'obi igwe nwere ihe achụ ndị mmadụ i were eze na-achọ ụmụ nwaanyị ogiri kwe ịfụrụ ka m gwa gị ogiri nekwa anya ịnwa anwa nwa m aka n'obodo anyị etie nge chaka ịmara na m ka na-akpa Adazi ya agwacha gị ikwe ogiri ka ekwe n'ihe mma maka ị na-arụ n'obi eze mma maka ị na-arụ n'obi eze na ịrafụcha ọmarịcha nwoke dị ka m aụdị mkpa ogologo ime o wee ụlọ onye ka ị na-eso ọ bụla nwoke ọ mara mma nwoke onye arụ nwoke iwe ọwụnwo kedị na afụgo ọkụ ifuru ogiri na ego eji nwaanyị ka ị bịara ịnara m nwa ka ị bịara ịnara eji nwaanyị nsogbu ada biko ihe ahụ na-emekwa ebe nne m nụkwa ya na ọ ya akụgbukwa m akụgbu biko ị na-atụ egwu nne gị ka isi emene ka nne isi emene maka na nne ya emeketele iwe ọma dị na ndụ ọnlaghachi ọma na ndụ ya ụzọ kechi na obi eze bịafụta na-anwakwute kpọta nne m afọ ebe isi gịnị ebe nshi mụ na nne m na-emekọ otu ihe
mụ na ya igodi mụ na ya na-emekọ otu ihe ịwụka ya n'anya necha ma bịa ka ị bịa na-ama enyi nwaanyị si ọrụ ọgụ ma nwoke nara enyi nwaanyị maka ị na-arụ n'obi eze lee ka ọ na-acha ka ihe a ịma na anyarị n'ọhịa ka ọ jee kene Chineke na nna m nwụchago mgbe a mụrụ gị ọhụ m ihe kịta bịa mee gị Igbo isi epichafụ m ibe ahụ Igbo isi anụ ọbịa cheregoro ka mba aka mmadụ nwere ọgwụ nna nka kwụrụ ka m were ihe eke chaka o nwere ihe ga-emere m ugbu a bụ na ọ bụrụ na ị ma na ịhụnanya ị nwere n'ebe m nọ dị ukwuu karịsịa ịhụnanya niile ị nwere ebe ụmụ nwaanyị ndị ọzọ niile ma ndị anọ si n'obi eze kasị ike ma ị ga-eme na-ekwu ọ na-achọ m na-emele gị ahụghị n'anya ihe mere bụ ị ga-aga n'obi eze ọ n'obi eze ka m na-alụ oke ebe a ka ị ga-aga ebe ahụ ị gakwuru igwe gaa mara m ya otu aka na ọ bụrụ na ị mere anụ ya ya bụ ụzọ ị ga-esi wee gosi m na ị nwere ịhụnanya n'ebe m nọ ma ị mere ya makwa na ịfọrọ m n'anya ịfọrọ m n'anya mgbe ị ga-aga imere anya nya otu aka ntị ka m chọọ imere anya ya ị bịa abụzi m nke gị ya mmara na igwe otu aka ntị gbawa anyị nwụrụ nke gị ọ bịakwara alụ mana ebe na ọ gị mma ka o si n'ọnụ wee fụta na-eme ya ọ bụ na imere anya abụzi m nke hei nke mmadụ iji aka ya okwu onwe ya ụdọ igwe otu aka ntị hei aya ma keke esi menye iwe mma agbani igwe otu aka ntị nke mmadụ iji aka ya okwu onwe ya ụdọ ịpụta nnọọ na mmadụ ga-agbapụrụ gị n'obodo ifu nke awuo m ifu nke awuo m ụmụaka bụrụ biskit a na-ata nwa ama ma ga-apụrụ nwa apụrụ nna nwa ama onye ma mmadụ ga-agbapụrụ nwa agbapụ ite ọla ifuru ebe a na be ka m na-abịa wee pụta ihe ebe o jidere biskit ụmụ brọkrosiri na-amarị hapụ onye anọ mekọta ji mbe ka m na-abịa wee pụta afọ ya hapụ onye anya gaba hapụ ya esi m hapụ ya hapụ ya ma ọ hapụ ya arụsị ọbụla riri ebu na orie mkpi na-achọ ihe kwụ yọrọ isi onye nwụrụ ka ọ na-achọ ọkwa maka ọngụnwa maka ọ na-abịaghị ka m ka na-eme ka m bịa na be ka m nwa na-abịa ehe ọkwa maka ego gị ahụ ọ maka ihe a mena gị fụrụ mgbe m gwara sị na m ga-ewetara gị m nwa na-abịakwube ike ị na-abịazi na be m ma gwa gwa na m ga-abịa kama ị mana ihe mere na ihe nozi na ya bụ adazi enwe ka o si dapụta na m na-aga obodo mepere emepe ugbu a aga m enye nwunye ego ata mbata na wiiki ọzọ nye gị ya wee ego chibụ anụ ọzọ otu a ka ị ya na-agbanwe ejide gị n'ụtụtụ si na-eyi ejide gị na-eyi si na mgbede akọrọ m ụdị aka anwakwara anwa sị kọrọ m ụdị aka a na-agwọ ọgwụ n'aka mba a na-agwọ ọgwụ ọkwa ị na-akwụ ụgwọ ozugbo a na-ebu ihe ọgwụ a na-agwọ ọgwụ n'aka biko nye m ego biko aga m ahapụ ihe ezikwa ebe apụ na-enye gị m ego ahụ ọkụrụtụ ndị dibịa ndị ọzọ na-agwọ ọgwụ n'aka kedu ihe a ya akpọ m onye iberibe nye m ego biko nye gba ego anya m kịta naanị m ị chọrọ ka nlibe gị ebe a kịta ekwugide ebe a ruo echi maka m na-ayọzi gị ayọ gịnị ka ị gwọrọ chiak ka ọ ka nwa ọgwụ na-enweghị ihe ọrụ ịmaka na ọnwụ na m bụrụ obi m tinye n'ọgwụ ha aka m iwe onye nwụrụ anwụ ugbu a maka asị m ka m kwadị gị ugwu nlọta ole nji nye gị gepụtaba gịnị na-eme gị chere ọgwụ m arụghị ọrụ enweghị ihe ọrụrụ isere ọgwụ ahụ arụ ọrụ enweghị ihe ọrụrụ onweghị ọrụ ama m ihe kwuru m mbụ mmanwụ mbọ na-enyogharị ka o dukwu mgbe chere ka mmanya aka na-akpa na eziokwu ya pụta ihe kịta ịmanya m aka na agba ka m nweziere gị aka adazi ịma ihe na-eme gị dibịa anyị na-ana emegwe gị ga ama mgbe mmadụ gwusara gị egwu akpa ha anaghị sha nsha ma ọ maghị n'ihu ọ gịnị achọrọ m iri ego ma na-abịa be gị ị na-amanye aka na agba ugbu a ka igbuo m igbuzie m onye kwụọ gị ụgwọ azụ ma mmara ihe ị nwere ike ime kwenye na ga-adazi dị egwu a ma enye gị ego ị hụrụ ọgwụ gị a ahụnụbeghị m ụdị ọgwụ dị otu a ọrụ mara fee ma nke asị ya asịrị ọ bụ ihe na-anọ ebe ọgwụ mgbọrọgwụ njire na-akpọ ụmụagụ wee jee gbute n'ime nderi wee bịa rụọ ọrụ ka esi na ọ na-arụ ọrụ ọkwa ihe na-anọ ebe a suo o jee jide onye n'obodo oyibo kụọ onye iberibe ụfọdụ onye n'obodo oyibo na-arahụ n'okpuru gota ọkwado ihe na-arụ ebe a ihe anyị na-arụ ọdịgo n'ọbara adịghị na mmiri ọ gbara ngarị ka isi asị na ọnwa ihe ọrụrụ ọ kara abụbụ mwepụta aka kịta ise ka ihe karị ịhụ kịta ihe asị na ihe na-esi nwamkpa isi bụ na arụ ya ka ọ dị
ọrụ biko ya ka nsị ka ihe ọgụ ana m eme mgbaga ma lụọ n'izu m lụọ n'ọnwa mma ka m lara m gaa m ewetara ya ego n'aka gị chụọ m makwa na onye m a na-eri ego dibịa ere ya mgbagaba aga m egbu oge ọkwa naanị ma ị chọrọ ka m were gị jikọ ndị mmadụ na onye ji ụgwọ na ọnwụ ike igbu na m ekokọpụtago ọ bụrụ na ị gbuo m ugbu ego gbana n'ama nwee ndịdị mbata wike ọzọ nye gị ego adazi hapụ mena gị ụkwa n'oke enyi ọ bụ dibịa niile ahụrụ m ọkpaka na eze ala hụ odogwu na-abịa ọwa fụcha m dike ekpeke na ihe na fụkwa nze na mgburuchi wee bịa na nke gị ama m ihe ị nwere ike ime ihe ji ndị a ya atọrị mmụọ ndị a bụ obere dibịa n'ebe m nọrọ ahịa ka m ji bịa be gị ndị a na-asọpụrụ nnụ ha na-akpụtara m ebiri n'emmemme ọbụla iru mgbugodi anụ si n'onwe ya iru mgbu ọgwụ n'onwe ya ka ewen iwe ka m gbagaba ama abata wike ọzọ mma abataghị na mbido mbata na ngwụsị nye gị ego o ada mgbagaba elabe hei inwe kwụrụ ha n'otu ọ na-adịde nja ka ndị otu a wee nlaba maka emegharị m ya n'azụ emegharị m ya n'azụ Icheku jee ribe na nna ya na-akpa atụrụ ada ọ ga-adị wike ọzọ ibi kamaka ibu ya ọ bụrụ na m wepụtara aka na akpa m Icheku ụdị ibi ya ebu kịta ọgọdọ ka a ya achọ wee mụọ gị n'ukwu wee nababeghị jee ribe na nna gị na-akpa atụrụ mana ka m chee gị izu ụka ọzọ ejiri ego abatabe m ka ịfụ ihe m ga-eme gị akọ gị iberibe eburu si obodo mepere emepe bunata gị n'ụlọ ụmụọma ka njebe ọrụ nna m nke nọ n'eluigwe zinyere m ozi ọma ụnụ maka ọrụ nsi wee dị mana o nwere ofe ihe m chọrọ ịgwa ụnụ o nwere aka m chọrọ ịdụ na onye nke a gịnị ka ọ na-ete nnekwu ọ na-ete gịnị ka ị na-ete ite nke anya ite nke ime ite nke ike nwa pastọ na ihe iyi obodo atụrụ a ọnụ jelụ gụọ ihe a ọnụ gosi Legọs ka gịnị ka a na-akpa anata obodo a ịmaazị aka nne gị ma aka ekpe gị maazị omenala mana nsogbu adụ na ya na anya aka ka nna adụ ụnụ na ntị aka nna adụ ụnụ na ntị wee bụrụ ụmụ okorobịa be anyị jụrụ enu na anị na-epipiom piom achọọ m onye ga-abịa mebiri m ụnụ uche ụnụ ga-adị ya achọọ m onye ga-ebutere m mmechi ihu n'ezinụlọ a ụnụ maka ọrụ nsi wee dị ụnụ ada anụkwu ihe m na-ekwu Yes, Papa. Chọọ m onye ga-emebiri m ụmụaka chọọ m mmechi ihu n'ezinụlọ na But Daddy, we are old enough to take care of ourselves. Am I not right? Who told you that? That is right. You want to get pregnant in this house or even contact HIV? Nwa mmanyị nsogbu adọ onye ka m ji fụ gị n'anya karịa onwe enyemaka ị ga-eje mebe nwanne gị nwaanyị obiọma nọ nyelụ m ụnụ ma kemgbe nne unu ji nwụchaa ihe niile dara m n'ubu na-ebukwa na onye nwere ike na-agba mbọ otu nwere ike mana ekwe ngwesi ike na Chineke bi n'elu nke m na-efe ga-enyelụ m aka na m ga-azụcha ụlọ ọfụma ụna na-anụ ya na ọ dị na ọfụma chọọ m nsogbu n'ezinụlọ m chọọ m nsogbu Papa, Papa, she needs the advice more than I do. Excuse me. Obioma, shut up, Obioma. It's okay. Yeah. It's okay. Yeah. It's okay. So you can. So, Baba. Okay, I should go. Bye. Bịa ikpe ogene. Ogene. Bịa ikpe ogene. Agụ aka na agụ gị. Ma ogene zi. Na ị chọrọ ịṅụ ala. Ala onye. Ala nwa agbọghọ. Ewuchi mo. Ala nwa agbọghọ. What? If you point at me again, I will slap you. Ashashi. Ta. Ewe ni iwe. Ta. Menwe. Ta omiame. Wale omiamanya. Strong. Shut up. Mo menwe. Bịa ikpo. A na-akpọ gị ikpo ka a na-akpọ gị alụsị ọda ekpe. Ikpo kwanyere onwe gị ugwu. Kwanyere onwe gị ugwu.
since ụtụtụ m erebela afịa otu nwa bịara etere m na shọpụ m ọ ya ka ị na-achọ ịchụpụrụ m ikpo ma nke nwawu mmọnwụ ọzọkwa mkpọ kwanụ m mụrụ gị onye nke ogologo kwanụ m mụrụ gị n'ezie n'iru gị na n'iru m ata nweta mkpụrụzi azịza jebe n'aja ọfịa jebe n'aja ọfịa onye nke akwụkwọ ya anaghị erapụ na shade m ikpo jebe n'aja ọfịa na apụrụ adịrị na shọpụ apụrụ adịrị na shade m jebe n'aja ọfịa n'olu ogu so kwụwa ya anya mụ nyere gị ọda mụ nyere gị ikike Sọsọsọlati Bamba falele Bamba Ọlalala ka ifuru ebe asọlara sọsọti idere ihe ọzọ ebe na-akụziri anyị ihe ọzọ kụziri anyị ide n'akwụkwọ mama ihe akwụkwọ ihe dị n'akwụkwọ m ka ị na-ekwuru ife a ikwukwo okwu ọzọ ebe a agwa gị na esi ebe a na ozugbo nunu onye niile ụna na-ekwucha ihe anyị na-ekwu bụ na ihe idere n'akwụkwọ abụghị ihe ị na-ekwu ya ibe ọzọ ekwu ọzọ ka ebe unu nọ oge m na-ata ahụfụ mụọ anya abalị dechaa akwụkwọ niile a kịta ihu na-agwazi m na ihe na-akụzi abụghị ya igwu n'ihe idere n'akwụkwọ ọ bụghị isi anyị lalala dododo adị n'akwụkwọ kwaya masta ihe m nwa na-ekwu nke m ịmara ihe idere n'akwụkwọ ịkụziela anyị soro gị gụọ ọ bụ ide ihe ọzọ ịkụziela anyị ihe ọzọ kwaya masta fada ndị a bụ ndị nwaanyị gwara m ị na-akwadobe maka mmemme echi ọ ndị a ka m họpụta ka m kụzigoro ukwu a emechazie anyị ekwezie nke mmadụ ncha kedụzi nke wetaziri na ụnụ ga na-eme mkpọtụ ma ọ bụ ka ya sị na ụnọ n'ime afịa mkpọtụ ebe niile fada ịma na okwu a naanị na-akụzi ka anyị ji wee jebute kọpụ asọmpi nke ahụ anyị gara bọsị a hapụtazie ebe a na-asị na m amazie na-akụzi fada ihe niile ọ na-ekwu ebe a wasị ihe anyị na-agwa ya bụ na ihe ọ na-akụzi abụghị ihe o deela anyị ọ na-agwa anyị na-abala anyị mba fada efugie ha akparịwa m fada eziokwu ihe ọ na-ekwu wasị eziokwu fada ihe niile ekwuru ebe a wụ eziokwu o nweghị nke wasị dị na ya amazi eziokwu kwaya masta fada o doro m anya na ọ bụla taa ka ị malitere ọrụ a n'ụlọ nsọ and ofufe nchọrọ ka ime ka ị mata bụ na onye ọbụla na-agba alụ n'ụlọ nsọ nke Chineke na-abụrọdị ndị ụkọchukwu niile na ụdị ọbụla bụ ụdị na otu ọbụla kwesịrị iwetu onwe ya asịrasị na ịkpọrọ onwe gị onye ndu ị ga-ewetu onwe gị ana dịka mata kedụzi ka gị na ndị otu gị ga na-esi na-agba ụja ife ekwesịrị ọnụ ụlọ nsọ nke Chukwu mana otu ọbụla o si na-ede mata amata na ikwesịrị iwetu onwe gị amata ikwesịrị iwetu onwe gị ana dịka mata wetuo onwe ya na ọ bụrụ ife niile kwuru asịrị ị na-eji gị wee na-asị ị ga na-ege ntị maka ka asịrị ka ị sịrị ka ngị onwe gị maara ị nụrụ ife m kwuru ka m fụfa Chinwe na ọ bụrụgodị na o kwuru otu a unu ga-enye akwanyekwala ugwu ahụ ruru ya amaghị ebe na-ekwu ọ na-edo n'anya ka e na-etisikwere mkpa otu a ka e bịara ime na-ene na ọ dị ọkụ ka emetụziri m aka n'anya ọ dị ọkụ mmiri ka e bịara ebe a ime ihe ngị nwa bịara ebe a mee ka m nwa bịara ime ọ gwe m bịara ebe a ime abịa m were ukwu anwa anyị kwere ukwu anyị anwa dore mi ịma fasola tido na ka m nwa bịakwara ma nka m bịa doro nke m mie nke m kwaya masta ịdị egwu mana onye nwe anyị ka gị ike ha mbakwuo mana igbo gụ nwa fụrụ m ebe a ka ihe bịara ebe a ime ebe ọ kichin nne gị olo oche ka mgbakwa gị anyị nwa bụ ndị eji nguzuru nya anyị na-emezi iwu nya site n'ije ụka ụbọchị ụka na-emezuru iwu mana nke nwa makwa ihe bụ
Kwaya master ndị a na-efesasị aka ka ndị ọghọrọ a na-eme na ịghọtago na nwa mmepe ọnụ ma dị ka ọnụ toilet gwa fada ifugo ikpe ọnụ a gwa fada ifugo ịma ihe mere njecha abata ịbịanube m etiri gị ihe onyonyo ma mụ na adịka ife onyonyo a dịkwa mma ọ dịkwa nne ezigbote ma nwere kwefọ achọrọ nke azụ tinyere ụfọdụ ihe na buutu nwanne ọpụta ka o si Igbo mana nye gị ọnụ imechie kwenye ha anya imechie ọnụ aka n'ọnụ pii ike n'ebe n'oche anya n'ebe na Kwaya master. Ichefukwa na wallet gị na Sini, thank you. Kwaya master itibia ya tibia gwa m eziokwu. Jedu gwa m eziokwu. Isi na azụ ụka, kisi n'ihu ụka, kisi na ọdọpụta basụlụ ọha. Kedu na kisi esi? Hapụ na nke esi, mana kwanye gị emechi ọnụ. Nkọpadonu papụta ego sie. Okay. Nsogbu adị ebe ọ nọ ọhịa ịchọ. Hey! Mana Kemke. Jide ni enu mana iwe ezigbo enyi memecha anya afọ. 15 naira. Jide ni enu emecha anya afọ. Mecha anya afọ. Emecha anya afọ. Na uwe ezigbo afọ. Kanje kwa ya. Mana chere o. Ka obekwa ebe a mụ na oshikpe ya. Ntị ọzọ anụkwa n'ihe biko. Bim. Igbo ngajen. Hey, kwa master. Mecha anya afọ. Isi gị adịrọ mma ncha. Isi gị adịrọ mma. Hey, abala gị lekwa lele. Nje ka mara be ba apụ, ka nje ba apụ. Hey! Ka nje ba kala. Para gini besar. Igbo para. Aku na pale chiba jita na bona mo. Ora gile na ora para. Ale men. Jeba na meron dia. Ito de para we. After na pale na practice choir practice last week. Fada ya we nji we bia. Ana asin ka megwa na ma na kwana n'ụka. Maka na mmụọ nsọ nke Chineke agba n'ọsọ n'ụka fada. Mmụọ nsọ agba n'ọsọ. Kwe na hata. Maka na kwa ya master nọ na kwa ya. Fada ihe nji na-ekwukwo ka ewepụ aka enwe n'ofe tupu ọrụ aka mmadụ. Maka na ịma na mbọsị ụka gara aga ifere ọnụ maka abịa nọ m. O nwere mbọsị mbịara nke nwa na-akpọkwa ya practice. Abịa no late kwa ya mọsa ma na na-abịa. Ụfọdụ naanị ya na nke nwaanyị adị ọcha ya na na-eme dododo sọ mi sọsọsọ la. Ọma na nna bịanụ ọ bụ na o ji ara nwa wee na-emejita. O ji ara nwa na-emejita fada mwe fa na inyo. Wee tụgharịa wee na sị na ọ ka mma na nna ana ka nsoro nna m na omenala n'oge tupu ife emebie. Fada mụkwa ọ na-wetu n'okwe n'unu ka o wee nte onye ka okwe ndị mmụọ Chineke atọ nọ che ụka azụ. Ndị mmụọ Chineke ere anyị azụ. Fada amakwa ihe mere tupu ị mara ihe na-eme na ndokwa anyị niile adịrị gị ime. Igbo kwe? Na fada. Ife mere na bụ na aga m enebanye anya n'okwu anyị kwuru. Ọ bụrụ gị bụ onye mbụ na-agwa m ife a. Ka ị ghara ịpụta dị ka asịrị. Mana ọ bụrụ ya mere ị ga-eji wee sị m na ị ga-agbapụ n'ụka. Ị gaghị eji maka ihe onye ọzọ megara wee daa n'ụka. Fada ọ bụrụ na aka ụka na-adabara m omenala. Aga m ekwe gị nkwa na m na-enebanye anya n'ime okwu gị maka na ọ bụghị gị bụ onye mbụ gwara m ya. Mata ife na-ekwu? Ya mere, jee ka ịbaba. Nsogbu fada ihe nji wee bịa ọ n'ọka. Ike na-ebekwala osiri gị. Ana m fada ihe mere nji bịa ka m gwa gị na enwere ike oge na-adịghị anya ụmụ nwaanyị ndị atụwara ime atụwa ya amụwa amụwa. Anụkwa na ọ na-eji n'okwu ma ndị nwunye mmadụ. Ga-ababazi. Ọ dị mma. Onye ma nyere gị aka. Fada anọ m n'omenala ka ngwakwa ga-agwa. O sebruwa. Haide kina tafo magi sena Kristi ya kuwezaji. Amen. Come. Hey! Where am I? Blah. This is your mango. Igbo. Beijo. Mana. É bagulho eu vou dar. Aí você viu ara. O bagulho é só. Akanse. Akanse. Foi mana gadi gang.
Ugwu ihe na ba. Mkwụkwa ụgwọ ihe na eje m na-enye ego nke ego mgbe ahụ. Ị ga na-akwụ n'ụgwọ na-aga na. Ụgwọ maka na ọ bụrụ na ị kwụrụ ụgwọ fada anụkwa ya o. Biko. Ọ bụrụ nke ịgwa fada ịgwa na fada kama ka m kwụọ ụgwọ. Mana alaikwa m ihe anyị na-eme m. No. For your master. Ị na-akwa ya. Ị na-etozi ya chọ. Ifu aje. Leba. Debe ba mama nwe debe ba. Ya kwa last jazz ego ikpeazụ dị m n'aka. Debe ba mama nwe debe ba. Mma gị na-ere isi m ya nkwụkwa ụgwọ. Ị na-aṅụ ọmụ. Nọdị na mama anyị mmenye ya ego ihe a. Na-eri for free. Tọba. Maka weburu naanụ na mgbede. Tọba bakwure. Geje. Geje ka dị wasị sọ. Isi ya for your master. Papa ka kwụsa gị. Na nụ ka atọ ya. Mama m ọjụkwa echi ya nọ. Nna m hochi na nke echi. Mkpọnna, echere m anụrụ ebe gị na mmadụ na-abụ na-ekwu. Onye na-akpọ m? Onye kpọrọ? Ebe ka isi weta ihe ị na-ata? Ka ebe dị ka si weta mma. Ebe ka ọ ka m... Onye nwe ego dị n'elu tebụl? Ihe dị na-eri eri. Ka m jiri ego dị nke m fụrụ anya. Jide. Mụ na aga azụ ya. E ga-ezu ọkwa. Ibulu anụ na-atabulu mmanya na-aṅụ. E ga-ezukwa ha. Nke atụrụ. Ibulu anụ na-atabulu mmanya na-aṅụ. Ọrụ ịma nlụ. E ga-ezu ọkwa. E ga-ezukwa. Ego ọtụrụ ụgbọ mmanya. O ji atụ ụgbọ anụ. Dọla n'ime nri. Solili ka ịma anya ya. Solili. Mama kufe m. Ya ka m na-agbakọ gị. Mama kufe m gọta. Odogwu, ochie Dikeh. Odogwu, anyị nwere ndị ọbịa. Ngwere ka njụọ ha. Mama Igbo. Nna anyị Adazi. Kedu ihe na-emenụ? Ọ gịnị ka unu jiri bịa? Ọkwanụ nwa nwoke, ọkwanụ Igbo. Iri ọnwa na one gara aga. Iri ọnwa na one gara aga. Sọsọ nni, so olili ka ọ na-alụ. So olili ka ọ na-alụ. So mmalụ ọlụlụ. Sọsọ olili si ife dị n'okolo nwaanyị. Ọ na-atụ nwaanyị aka n'obi ọ sị na ọ chọrọ oloma na ọ chọrọ pọpọ. Amụrụ nọ na obi nwaanyị ka pọpọ na oloma dị. Ọ na-ene nwaanyị anya ọ sị na ọ chọrọ ife dị na ngada nwaanyị. Ọ sị na ọ chọrọ ife dị na ngada nwaanyị. Onye ka njisi ka mkpọli ya bịa biko. Odogwu, ogbu onye mgbọsị ndụ na-agụ ya ịnụ na obere nwa ahụ na-achọ ihe dị na ngada. Ya na ihe na-adị na ngada onye ya achọ ibie. Ịhụra na otu ime na anya dị ya. Anyị ga-eji n'ihu. Anyị ga-eji ogiri wee tụọ oke ahịa. Mama Igbo, ka ezigbo nke ọ na-ebere akwa. Anyị ọkwa na akwa dị n'ime ọkụkọ ọ na-ede. Akwa dị n'ihu arụsị ka o ji eri. Akwa arụsị na ori ha n'ihe adị mma. Odogwu, idochiri onye nwe ọjị ọ sị na ọgba akwa ejebere gị ka o ji eri. Njọkụ, were akwa nye ka o rie. Agwa. Njọkụ. Dalo. Njọkụ. Oke afọ na-ebu nwa nkịta. Odogwu, efere ka nwa si eri ihe edebere gị. Ọkwa sị na ebe onye si arụ ka o si eri. Ọkwa ihe m ji eri ka e were nye onye ọzọ. Mekwa ka ọzọ nọchie. Origo akwanụ. Kama chedebe na ebe onye na-arụ ka o si eri. Ebe onye kwesị mmụọ bụ onye isi kwesịrị ka e were nye onye a. Mama Igbo, ọkwa orie na akwa. Kezi nke ọ na-ebekwara akwa ọzọ.
Anya ọkwa na azụ a dị n'ime ọkụkọ Shebapụ ọsọ. Orie na akwa na-achọ azụ. Nna anyị biko. O jere ihe debere anụsị. Biko. Azụ edebere anụsị gị yeri. Nna anyị biko. O na-eme gị eme? Nna anyị biko. Afụrụ na ịgba anụsị na-achọ ihe anụsị rie ebido rie mkpi ka na-achọ ihe kwụ yọrị isi onye nwụrụ ka ị na-achọ. Iwe wene gị biko. Nyere m azụ. Zugbuo onwe gị ebe ahụ. Meghị zugbuo onwe gị. Ngwa ka mfụ azụ ụnụ. Si na ebe a pọkịta. Nna anyị ebe ka anyị na ya ejebe. Ọkwa sị na ọ gị bụ ọkacha mma n'obodo anyị. Aga m ekwuru na mba ọkacha mma. Biko. Anụsị ọbụla riri ebido rie mkpi na-achọ ihe kwụ yọrị isi onye nwụrụ ka ọ na-achọ. Nyere m azụ. Zugbuo onwe gị ebe ahụ. Zugbuo onwe gị. Uno ya bụkwa na ụlọ abapụ. Ụlọ abụ ebe a kịta nwa abụrụ ego. Epụghị ebe a kịta ịghọrọ ego aghọrọ. Ewe Chimo. Nne ngwa. Nje ka anyị na. Ngwa ka anyị na. Ị chọrọ iwe ewu? Ị chọrọ ka ị ghọrọ ewu kịta? Ị chọrọ iwe ewu? Anakwa m. Anakwa m. Ị ha abụ ewu kịta. Njọkụ. Ị hapụrụ ewu azụ a na-apụ. Ọkụ na-enene ya nne ya. Keke bụ nene nye nwe nne nke Igbo karakara ama ejide ogede n'aka chụrụ ya ebe o ji azụ. Ọ bụ nje na taa. Ebe ori azụ origiri eri. Odogwu ochie Dikeh. Odogwu anyị nwere ndị ọbịa. Ngwere ka njọ ha. Mama Igbo. Nna anyị ADAZI. Kedu ihe na-eme ọ gịnị ka unu ji bịa? Ọkwanụ nwa nwoke, ọkwanụ Igbo. Ili ọnwa na one gara aga. Ili ọnwa na one gara aga. Sọsọ nni, so olili ka ọ na-alụ. So olili ka ọ na-alụ. So mmalụ ọlụlụ, sọsọ olili, si ife dị n'okolo nwaanyị. Ọ na-atụ nwaanyị aka n'obi ọ sị na ọ chọrọ oroma, na ọ chọrọ pọpọ. Amụrụ nọ na obi nwaanyị ka pọpọ na oroma dị. Ọ na-ene nwaanyị anya ọ sị na ọ chọrọ ife dị na ngada nwaanyị. Ọ sị na ọ chọrọ ife dị na ngada nwaanyị. Onye ka njisi ka mkpọli ya bịa biko. Odogwu ogbu onye mgbọsị ndụ na-agụ ya ịnụra na obere nwa ahụ na-achọ ihe dị na ngada. Ya na ihe na-dị na ngada onye ya achọ ibie. Ịhụra na otu ime na anya dị ya. Anyị ga-eji n'ihu. Anyị ga-eji ogiri wee tụọ ụka ya. Mama Igbo. Ka ezigbo nke ọ na-ebere akwa. Anyị ọkwa na akwa. Akwa dị n'ime ọkụkọ ọ na-ede. Akwa dị n'ihu arụsị ka o ji eri. Akwa arụsị. Ori ha n'ihe adị mma. Odogwu idochiri onye nwe ọjị ọ sị na ọgba akwa ejebere gị ka o ya eri. Njọkụ were akwa nye ka o rie. Nwagwa gị agwa. Njọkụ daalụ. Njọkụ oke afọ na-ebu nwa nkịta. Odogwu efere ka nwa si eri ihe edebere gị. Ọkwa sị na ebe onye si arụ ka o si eri. Ọkwa ihe m ji eri ka e were nye onye ọzọ. Mekwa ka ọzọ nọchie. Ka ọzọ nọchie. Origo akwanụ. Kama chedekwa na ebe onye na-arụ ka o si eri. Ebe onye kwesị mmụọ bụ onye isi ka e were nye onye. Mama Igbo ọkwa orie na-akwa ka ezi nke ọ na-ebekwara akwa ọzọ. Anyị ọkwa na azụ a dị n'ime ọkụkọ. Shebapụ ọsọ. Orie na-akwa na-achọ azụ. Nna anyị biko. O jere ihe edebere arụsị. Biko. Azụ edebere arụsị ka ị ga-eri. Nna anyị biko. Ọ na-eme gị eme? Nna anyị biko. Afụrụ na ịgba arụsị na-achọ ihe arụsị rie ebido rie mkpi ka na-achọ ihe kwụ yọrị isi onye nwụrụ ka ị na-achọ. Iwe wene gị biko. Nyere m azụ. Zugbuo onwe gị ebe ahụ. Meghị zugbuo onwe gị. Ngwa ka mfụ azụ ụnụ.
ebe a pọkịta. Nna anyị ebe ka anyị na-ejebe. Ọkwa sị na ọ gị bụ ọkacha mma n'obodo anyị. Aga m ekwuru na mba ọkacha mma. Biko. Arụsị ọbụla riri egburu rie mbi. Na-achọ ihe kwụyọrịọ isi onye nwu n'obodo na-achọ. Nyere m azụ. Zugbuo onwe ebe a. Zugbuo onwe. Ụnọ ya bụkwa n'ụlọ aba. Ụnọ abụ ebe a kịda nwa abụrụ ewu. Epụghị ebe a kịda ịghọrọ ewu aghọrọ. Ewe Chimo. Nne ngwa. Ije ka anyị na. Ngwa ka anyị na. Ị chọrọ iwe ewu? Ị chọrọ ka ị ghọrọ ewu kịta? Ị chọrọ ihe ewu? Anakwa m. Sile ebe a na. Anakwa m. Ihe ha bụ ewu kịta. Njọkụ. Nna m. Ị hapụrụ ewere azụ a na-apụ. Ọfụ ị na-enene ya nne ya. Keke bụ nne nye nwe nne nke ịbụ karakara ama ejiri ogede n'aka chụwa ya ebe o ji azụ. Ọ bụ nje na-ata ya. Ebe ori azụ origiri eri. Ogide igwe ị na-anyị ga-afụ na Russia ike maka nzukọ mụ na ndị ichie n'oge n'ụbọchị taa. Achọrọ m ka uche gide ebe m nọ maka nzukọ mụ na ndị ichie ga-eme n'ụbọchị taa. Ekwena ka ụwa atọ nchacha na na-ekwe ekwena ka nrahụ ụla. Igwe mmemme ka isi okwu. Ọ dị mma mgbe ihe eje ka ebe aka igwe ọ bụ icheta ya ngwa gị ngwa jee egwu ya cha na ebe echie biko gasị ike o biko Nakwa master ọ dị ka ya ọ na-eme ihe n'ime ọ na-eme ihe mba jee si ya na nna ebe a na mma egbu ya oge na afụta kịta ka anyị fụ biko gasị ike na mara kudo egwuregwu ahụ ana mara kudo ozi ahụ biko De batago. Batago. No. Onye kwene ka ewu. No. Chọ wee bịa ebe a. Ke ndị bekwen. Onye ka ị chọkwa? Ọ bụ onye ozi ọma ka m bịara, Ka master ọ sị na ọ na-apụta. Onye sị na ya na-apụta? Obiọma nwa gị nwaanyị. Taa mechie ọsọ nwa onye. Bịa na hazie. Bịa. Na ngwa zi n'ozi. Ebe a pụọ. Nna m nwoke onye chọtara ọkwa ozi ọma ka m bịara izu. Onye ozi ọma kedu ka anyị chọtara anyị taa ọ dịkwa na mma? Onye ozi ka ozi ọma ka m bịara izu. Amị mbuso ozi Chineke. Nsogbu adịghị. Anyị banye ime ka izi eme onwe ife mere onwe ife mere maka ụmụaka na-epiarị pịọmpịọm ọ ka ha lụbazi ya ngwa abịa ka izi eme ozi ngwa. Ozi ọrụ na ka anyị si bụrụ nnọọ eme m oche nna m oke eze m nara Oziọma Ada biko bịa na chụtanụ m Baịbụl chụta Baịbụl nke unu nke mụ nwa kpụrụ unu gara ncha bịaba na anyị nwere onye ozi ebe a jesi na ike nna nwoke ọ gwara ka m chọrọ ya bịa ọ na-abụ na ọ bụ ụmụ m ga-asị gịsị ka anyị bịa ka anyị tụgharịa uche n'akwụkwọ nsọ nwere ihe ọzọ m mere aha m bụ Popo Chukwuebuka Mbaka Joshua Olakilom. Nwanne m abaghị nke eto ụmụ m abaghị nke eto onye ozi ọ chaja anụ ka anyị nebezie n'anya n'akwụkwọ ọbụla akwụkwọ nsọ ọbụla duwe anyị na ọ na-agba oge ụfọdụ na ọ na-ajụzi m anya sị na ọ chaja eze
dobe na anyị na mana akwụkwọ nsọ elika nnọọ mana ama ebe m ebido saba asaba agbụrụkwere m isi n'ala ka anyị nebana anya na ihe gbasara Adam ma Eve a Eve atakwa afọ n'aka Adam ọtaka nnọọ ezigbo afọ mana otu na nsị ka anyị nsogbu adịghị ka anyị nebara ya anya ka anyị nebara anya Eve Adam nna m okwu biko ma o doro gị anya ị na-agụba biko nwee ike ịgwa m chapta ebe a si achọta Eve na Adam mana ọ ka udo n'anya nwanne m nwoke agụba nnọọ Baịbụl 10 arọ ngụbalụ gụwa ihu na azụ na m agụtabeghịkwa Adam si Eve si ọ bụrụ chapta bụrụ vas obere Baịbụl a ka iji dị kịta ka ị kwuru okwu na ọrụ ihe ebere ihe nke ị na-ejibu sensị nke epekan jide ọwedin ndị nnukwu nke a na-enweta ya biko ị nweghị idin jee chọwa idin na nke ezu ahụ ndị nnukwu na ya wee jem n'oke buru ya n'isi ndị agirigi ndị mbuchara ibu jee chọwa nnọọ idin ndị agha wee buru otere enwere ike gbacha ma ajụ wee buru ya anyị na-aka mma na ka Adam 2 Adam 1 Eve 2 Eve 1 na-adị na ya jee weta na enwere ihe nke ezu onye tarịcha mma mana enwere m nke ka nke oge oke ya ọ dị ka a na-achọ ndị ode n'eze obiọma ozi a na ana nta amamihe nekwana ebe ejiri ntịntị eche nji m uche jee weta ifugo ịlapụtago m ịma onye nna gị bụ ịma amamụ anyị o jere weta ifugo ka ihe mmemezi na ịlapụtago m na ngwa nwerezi aṅụrị ịma onye nna gị bụ ịlapụtago m na ife mmemme gwa m onye na anya ka ife gwa m ife mmemme onye ozi gwa m nke bụ eziokwu ka m chọdebe gwa m ntị gwa m ọ bụ ozi ọma ka iji bịa ọ bụ obi ọma ka iji bịa ozi ọma ka nche ezi ọma Adam Eve Adam ozi ọma obiọma obiọma Adam Eve obiọma Adam Eve gwa m eziokwu ozi ọma ka obiọma ka iji obiọma Adam Eve gwa m nke bụ eziokwu tupu m egbuwa gị si n'ejifia ị na-anụkwa nke m na-ekwu obiọma Eve Adam oziọma gwa m nke bụ eziokwu tupu m egbuwa gị si n'ejifia ị na-anụ ihe m na-ekwu ka ngwazi na-ego nke eziokwu ka nwanne nwe nke eziokwu biko na agwana obiọma ka nchọbịa obiọma ka nchọbịa obi gịnị obiọma You see it, ba? You see what it costs? Okay, don't worry. Also, Anumano. Bia, you may be selling more mass. But he's in our quarry and at one so much he may make it in a no master. I could walk by. I know. Tell him, ihe na-ebe emezi n'obodo a na-akpọ Naija mmiri echekwa n'ọsọ mụọ na anụ ya ị ma na apụtara n'ama na mkpụrụ abalị na-abụọ gara aga wee na-anụ ka ndị mmadụ na-akọ ihe ha na-akọ na mmanwụ na-achụzi ụmụ agbọghọ na ụmụ nwaanyị ọsọ n'obodo a ya bụ ihe wee na-agbawa m isi ọ na ọsọ nke ahụ ọkwa onye ka m pụtara ọ nwere ofu obere nwa na-agwa m si na ọ na-ịpụta na mpụta n'ahịa na ihe ndị mmụọ na-emezi na ha chọọ ụtarị na-apịa onye ọbụla ma ndị ikele ka mụ na-apịa ụtarị ana m eche na a ga-atụnye ihe ọnụ ọnwa mgbe eke jụrụ agbara akụ ọ na-agụba jiri adịkọ ị gakwuru igwe ga-amara m ya otu aka ọ bụrụ na ị mere anụ ya ya bụ ụzọ ị ga-esi wee gosi m na ị nwere ịhụnanya n'ebe nna ma ị mere ya ọkwa na ịfọrọ m n'anya mgbe ị ga-aga
imere anya nya ofutu aka ntị ka nchọ imere anya ya ịbịa abụzi m nke ya mmara n'igwe otu aka ntị gbọwa nwụrụ nke yi hey mmemme ya ọ bụ na imere anya abụzi m achọrọ m ka uche gide ebe m nọ maka nzukọ m na ndị ichie ga-eme n'ụbọchị taa ekwela ka ụwa tụchacha na mere na-ekwe ekwela ka nrahụ ụla igwe mmemme ka isi okwu ihe emebiela n'obodo anyị na-eji ebe ihe ka emere ya ala nke a ihe nke a ọ kpetara na-akpata igwe ka ala na ama ya gụwa bịa ụmụanụ igwe ikpoli iwe oke esu n'ọkụ ụlọ aka hapụ ka nkụgbu ihe akụgbu nwa n'ọhịa tigbere n'ụlọ mkpọrọ a sị m nkịta achịcha n'anya na m na-ekwu unu na ebe a nwatakịrị wee were m wee mere akpa ite etu ọkpọ igwe ka ndị igwe ahụ igwe ihe a bụ alụ ka alụ obodo ihe a kedu ka odibo igwe ga-esi wee maa ya igwe adịrọ ihe siri ike mana akabodo igwe ọla amara ka ọ hụkwara nwa obere ọkwata obi n'oche ụnụ atụgbugwe igwe ọbago igwe ọdụmọdụ ya ọ na-ebi eko ọla nke a na ọ na-akwa m aka anyị ga-ana igwe ka ndị na-agba agbapụ ha nke m igwe ka ọ dị ọ na-abịa ihe dị ọrụ ama na iso ya jụmụ oyi bịa unu na onwe unu ọkwụ na ebe ọma mụrụ Mwa obere. Ibele. Ị na-amasọ mma. Oge abịago maka ukwe ahụ. Ọ gaghịkwanụ. Ọ gara ọrụ. Obele. Nna abịa o. Kene gị ya. Efi ọmụnụkwa. Obere ezigbo enyi m. Ị na-egori. Nna, gaa na nke mma nkọrị. Gaa gote m achịcha. Achịcha oyibo gba ọsọ. Na nke mmemeka kwanụ. Ejina na nke mmemeka jee na nke mma nkọrị. Sọsọ ya na-enwe ụdị nna achọ. Ngwa gaba. Nna. Makari mo yan Chineke ya no. Chineke. Na mo kan mo ke bi rejo kan ke na do yo bi Chineke na de ko. Ko ko lo. Ya na. Onye zi Chineke ono ko. Onye zi Chineke. Ebe ka ọ gakwa? Ọ ya bata. Obere ga mbutere n'oche. Mba, obere butere n'oche. Ọ gbara Chineke a. Je sawa nwaanyị ọma. Nsogbu adị. Nwaanyị ọma. Ịmụ oche niile dịburu na anya arụ. Gịnị ka ị
Mba, ọrụ ya ka m na-enene. Idigo kwere ebe a wee na apụrụ ịma ibe na-eme. Ịma na-enu une. Onye ọdịka onye jide ka ọ bụrụ na ọ na-akọta ọsụ na ọ na-akọta be. Ọ na-akọta mmadụ na bịa na kefụ nke a dị ebe. Bịa ka inene nke akịta ka efu ịmụ itoka. O nwere ụfọdụ iri ya aka wee ma. Bịa inene. Mmanụ oge nke akịta na ewu na inene ebe. Nene nke mmanụ oge ya akịta mụ nene dị ebe inene. Inene nke a mara mgbe o ya amị. Nene unere niile na ebe a. Ịma mgbe o ya amị o. Nene. Ke ebugo ni se ke ebugo. Kaya mi. Kaya mi. Mba, unere. Mba, unere. Onye ina kisi okpuru ebe Mba, na ọ nwere ka ị ga-esi wee si ebe a inene unere wee fie. isi n'okpuru nye unere. Mba, ịma o nwere ka ị ga-esi wee nọ ebe a wee fụ unere. Ọgwụ unere a ka m gwara ka anyị na-ene. Ya gị si n'okpuru were agụ. Mba, o nwere ka ị ga-esi wee si ebe a wee nweta ụfụ unere. Kesi m na unere aka unere aka ka ị unere ka nne ka ebe nere na nke ebe ni bịa ka jema. Oke na-ajụ. Mba, na ọ unere iwe. Ọ unere. Iwe si n'okpuru. Wee si n'okpuru wee na-enu. O nwere ya unere ka ị na-agwa ya nenekwu. Iwe si n'okpuru. Na ebu na dị ya n'efere ebe ị na-ene anya. Unere mmadụ Mobile. Hey, nai. Nne na amukwe. Nakwa. Ọ dị ka na amukwe. Anyị ha kụziela ita. Ọ dị ezigbo mba musibi ike o. Ka mba n'ime bipụ akwa pụta m. Ka nkọlọ gị ihe mere n'ụlọ ọla tata anụnwa. Nai. N'ihe dị egwu mee tata. Nai. Ka m pụta. Nwa na Chineke anyị na-adị. Nai. Mobile. Nai. Kene si n'ime unu ahịa anụnwa. Gịnị? Onwe gị na-esi n'ime unu ahịa anụnwa. Ihe na-esi. Yasị ihe na-esi. O nwere ka isi na-erupe isi ihe na-esi. Gịnị na-esi? Ihe na-esi ebe a na-esi, ọ na-esi isi nwoke. Tọbata n'unu a. Nai, isikwa isi nwoke. Mba o. Biko ihe awụ mgba isi ọma m gara gote n'ahịa tụsasịa ya n'ụlọ maka anwụnta. Oke, ọ na-esi ihe a niile. Ogwe ka isi ebi adọtụwa. Ọ mgba isi ọma. Ojongo. No. Ka ya mere no. Na-adazi. O nwere ka m si chọpụta na nwunye m na-eji ije azụ n'azụ m. Ịghọta ihe na-akọwa. Nwoke m ebi ya. Ya ka m ji bịa kịta. Sị ka ị bịa pịkọọrọ m ya. Ka ị nye m ihe ị ga-enye m ka m jide. Ị chọrọ ka ọ taa atọ ka ọ ka ejide ya ejide maka ọtụtọ tọtara njide. Ma achọ ka ọtọ ejide ya. Ya ọtọ ha na abata m nwuchie. Ihe ndị a niile anyị rụrụ ya dozie. Maka nsị gị na bụ echi ka eme ya oge a na-eche mmadụ. Ojongo. Ịnụrụ ihe ọ na-ekwu? Ịnụrụ ihe Ojongo na-ekwu? Bịa. Ese na-ekwuziri okwu ike na-agba m izu. Kee n'ite nke ọ n'obere ite.
Adongo. Nekwe ihe onye na-akpọ ofuma ị naruo wepụta ya ịtọghị enya ịyọrọ ya ya na mkpuke ọnụ n'ụzọ ebe nwunye gị si agafe ma nyanwa ahụ ma onye na-abakwute ya mpịasa ọtụtọ ọ magoro ha ọtọ ịbatazi ya nwụrụ ya ka oke ihe abụ ọnya oke ka m nyere gị ihe ọnya oke ọnya oke ọ gaghị anọ ọfụma bịa fụrụzie mma esogbu na onwe gị echefukwana ihe m gwara gị odogwu ya bịakwara gị ụgwọ ma ịtọ mma Ogidi igwe jee gwa Ogene ka ọ kwuo ekwu gwa ndị obodo na-achọ efu ebe a igwe kemgbe a lọtara obodo ebe niile echeji ebe na-amasị mma ozi ebe mma ọ dịkwa egwu ozi obodo ndị si n'aka South ka anyị si kwuo nwa South ebe ihe niile na-eme wetara ego ka anyị n'ime dị ụzọ sụrụ na-agụ mmanya goro ịlụ m mmanya nke m asị onye nwe shọpụ ahụ agụ mmanya ọsọkwa onye ma ụdị ọsọ na-achịghị ihe nke ọtọ mma lọtara ụlọ a gọzie homebase bifo ị mara ihe na-eme na agba afọ gị ofe isi ọrụ ebe ị na-ekwu na-ata mmadụ asa abụọ dalụ ha ogene wa ogene wa Aji agada ogene wa aji agada ogene genkene ogene ka ibo ogene na akpagadi kedu nke na-eme no kenke kedu onwe nke ya anụ menụ ajo nwe nke na-eme ana mmebu Bible ogene ka mmebu no ozi ka anyị na-ezi anyị na-agbaso ụzọ ma onwe ha ọ na-ema na ọwụwa ajụjụ a ka mma sawa kịta ibe ya emekịta ịba n'ime iwetelu m ihe ọ ya wụ mmesịa mụ na ndị ime enugwe a na-adị na mma ya na-ebi ọma enwe ha nsogbu ogene la bote ogene de ile atia iwo onye na-ebutere m dis mpọmpọ mpọmpọ agba wetara m ihe ji agbọ fi ịnọ isi eme ogene akara ọsọ ọ na ọ bụrụ gị bụ onye a ndị enyi m na-ekwu ebe niile ogene nke gị ogene nakwa ka m gwa ya ama m na ị mara ka esi mụta ya o nwere ike ya hụrụ gị mụrụ m chukwu ama nkwe na mmụọ ya amụghị dịka ya nke nwa ama m na nna ya agwaghị ka o si nụta nne ya onye a mere unu pụta ogenye unu ogene bụ zọgbọ mana ogene ka njikwa nke anyị gba mgba n'ụkwụ ebere ebe ọ ka iso ekpebi hafụ nke nwa mgba n'ụkwụ hafụ nke mkpu n'isi ọ ihe nji aga ozi m agara ya nkwụ nwa mma onwe ihe gbasara gị ị na-ego ịmụ mmanya a na-ekwe nsogbu ada nwa mmanya m ga-akwụ ụgwọ mmanya niile na-aṅụ ingo 20 eji m akwụ ụgwọ ịma ọ bụ na ị kwuru ọta ọkara isi na mbụ mana nsogbu adịghị ka m soro unu nọ na ekpoli ndụ okporo enye ọzọ ọrụ obodo ga-enu ntị igwe si na ọ chọrọ ka anya na ụmụ nwaanyị niile n'ụlọ dị n'obodo a larụ n'abalị a ọrụ obodo ga-enu ntị igbo kedịwa ka ebe na-achị gị ọzọ ebe ka isi mba nna aga crusade nna aga late na-eme njagba hey isi na aga crusade e crusade buru onwe ebe a
nekwa na Igbo na-aga crusade. Now Igbo iya bụ onye ozi. Ị na-ezilata ndị ozi ha na-ada ka Igbo n'enu ụmụ asawo. Igbo akpọnata n'enu egwu a n'enu asawo. Onye ọbụla adịwo ime. Onye zụrụ ụzọ mgbapịa mgbapịa. Ndị zụrụ ụzọ mgbapịa mgbapịa. Ụzọ. Ndori. Mama Igbo. If what I create, or ndori na chua no akura ka o je eme iva. Oya, kuna gị na nje. Mpaga kuna, maka kuna. Ya ọbụrụ ndori na. No akura ka o je eme ihe a no akura. N'otu ọ mpawa kuna. Nne gị kuna. Ya na ọbụrụ ndori na achụ. Ya na ọdụ akuna ka ijele me iva. Ijele me iva Igbo imezugo. Ya iva ka ijele me. Ọkwụghị ụgwọ, ha were chụwa ya ọsọ. Ọmụ wejiri ha n'ụzọ tupu ọ gbabata ebe. Onye a dọọ ya aka na ntị. N'ọdụ akwụna. Dọọ nwa gị aka na ntị. Ama ndị akwụna etigbuo. Igbo imezugo. Ọ na-eje n'ụlọ akwụna na-eme ive a. Igbo nwa m n'imezugo. N'ọdụ akwụna. Igbo nwa m imezugo. Igbo mere nche. Igbo ihe onye otu a. Ọkwa ifuru. Ma ihe dị m. Agafu. Okay, chama kwa mabuti yo kake. Chama kwa meti yo kake. Ya tie kake. Mama Igbo ekushi am. Ma n'ọdụ akwụna. Ka ijele ime ive a. Gbambia. Nyasi ye ba pokta maka mabuti ye kake. Ya okwa tie odakim. O nwere ive yemi na o jidere na njọ. Odakim. O jidere gị na njọ. O nwere ive yemi na n'ọdụ akwụna. N'ọdụ akwụna. Ekoshagon ngbanwe wangore. Igbo imezugo. So olugo otu a. Igbo melu nche. Melu nche omeka nne ya. Melu nche. Omeka nne ya na-eje. Sie ka m gwara gị. So ibe ka m gwara gị. Obinna. Ị na-anụkwa nke na-eme nụ? Gịnị na-emekwa? Ikpo nunu ịmazi ikpo kpọọ onye na-amara ikpo. Ikpo nwa ji ya? Ikpo nwa ji ya. Gị ngwa ka o mekwara? Ịma na ikpo ebutego ya. Nke a bụkwa nke akụkọ. O butego ya ọya n'isi. Ọya kwa? Ọya. Ka isi mara? Ịmara mbọ ya mma na. Ọ na-efuru ka o si epiogharị si n'ofu nwaanyị na-aga na nke ọzọ. Ọ na-ede afịa. Oke, ka afọ ya. Ọya ukwu nọ nakwa na ya. Ọ na-eji afọ nwaanyị na kwesị. Ọkwa na a na-enwudi ya. Ekwetokwa m. Ọ bụrụ na ife a na-ekwubasị jee ebe ikpofa ile n'ode bekere ma ọ bụ nye sigodi na ọkụ gafee gị ka ife ha na-agwa gị. Unu ya ife ka usi sikalizia nkafọ. Ihe mama ọkalikwala m o. Kama na kwa n'obodo a ka anyị nọ. N'obodo a nọ. Anyị ka ya anụ ya. Ife ka m ya si azụ ya. Anyị ka ya anụ ya ọfụma. N'ịma na nke a bụ ofu ọnụ. Nke a bụrụ nke a si ụmụ nwaanyị. Mụ na-agwa gị ife na-eme o ibutego ya. Nsogbu adịrọ. Ọ na-anụ esi azụ tọsịa. Ife ọ na-epiogharị mmiri agba ya nkịtị ọ na-azụ onwe. Ụzụza. Igbo kwe mata ofe akwụkwọ ka nwa gị feje. Kwe chọrọ ịrụ dibịa. Mata ofe akwụkwọ. Gịnị bịa? Ebe nke a na ma ya na-agba akwụkwọ. Mba. Eweri ọkụkọ atụ. Eweri ọkụkọ atụ. Mata ọzọ ka nwa gị feje fana bịa. Nke a kwa. Ebe a na-akpọ nka? Mba. Osike. Osike. Ifuru akwụkwọ a na-abọ? Ijikọ akwụkwọ a na-aba ọnụ. Ife akwụkwọ a na-abọ na-arụwụ nkụta atọ n'ife. Ya njikọ ha na-abụ ọnụ na ọ bụrụ nkịta atọ n'ife. Nkịta atọ n'ife. Ma ọwa kpọọ ya ụta akpụ. Ojongo, awụzie m anya. Ojongo, kezi nke ị na-agbara ka efie ya atọpụrụ n'ụdọ? Anya ma hụgo ntị m. Ka e meziri Onye hụrụ nna gị kenere m ya. Iwe Adazi chinyere ya aka enu. Adazi. Ma cherekwa ka ebe Adazi mezi nke anyị na-asị onye fie ya kene. Nke ya bụ nwoke. Ọ na-agwọ ntụkwụrụ. Mba, ọ na-agwọ eti ada. Mba, ọ bụ ma Adazi ife nna afịfịa dere ya anya. Ke ma ife nna afịfịa o dere Adazi anya ọfụma. Ma cherekwa ma jọgụ, kedu ife Adazi gwọrọ gị agwọrọ? Ọ gwọrọ gị ejebe na ana, ka ọ gwọrọ gị aka ekpe tọ n'azụ, ka ọ gwọrọ gị tọ na mmeferi, ka isi tọ na mpala ka ọ gwọrọ gị, ka ọ gwọrọ gị isi abụ ụzọ, ka ọ gwọrọ gị ụta akpụ. Kedu nke ọ gwọrọ gị agwọrọ? Ịbọ ife a na-agwọ ka nkụ. Ebe nwoke ọ na-eme ngwọri. Mana nke ọ gwọrọ m owo. Ụta akpụ. Okwu akpụ n'ọnụ, okwu aka akpụ n'ọnụ ugbu a. Cherekwa
Onye nwunye gị? Mba. Onye ozi. Nsị gị na nwunye m na ebe a kịta. Ọ nọ n'ime ụlọ. Ọkụ ifere a na-ekwu. Ịma na iji n'ụtụtụ ya mabụrụ nwaanyị. Maka na ị na-arụ na nepa ọfịs na-enweta ego. Ọ dịkwa ka ụwa mere ife a. Ije ji n'ụtụtụ ya mabụrụ nwaanyị. Ịfụna? Nọtaba, hafụ nke ahụ. Na nwaanyị ekwu kịta na nwaanyị nna m n'ụlọ m mgbe nkara na nta akara. Tokwute. Ọchọ ka o tokarịa m. Mba, ọ bụtọkabe m. Ntọkarịzie ya. Onye zitokarịa ozi kịta na ozi jesi na nke ADAZI. Wenata ya ọtụmọkpọ. Wela kịta na-abịa nwezie ya. Mana nkịta ewute nkịta na onye njidere ya na ya awụ. Kwaya masta. Kwaya masta. Ifre mere ji wee na n'ụka gbuo. Uwe jiri gbuo wee na n'ụka. Maka enekọta anya nwa ikorobịa anya. Ife ha na-eme n'ụka sọkwa ya. Ọ na-eme aka ike eku. Mwefu ihe n'oge wee sụba na ebe a aba na nji arama na omenala wee sowe na nna gbuo. Nke na-ewe kacha ma o nwere nke ọ na-akpọ practice. Nke ha na-eji mgbede eje. Elu ebe ahụ ebe na-egbu. Ọ bịa n'obu ụmụ nwaanyị ọkaso ndị a na-akpụta arụ ọfọ ọ na-akwa ya na ka ọ na-apị ọgan olukwu n'ebe nwa mmadụ ihe a na-agbago ya ka a mụrụ n'oge wee na-anụ ya ka nne kata anya wee sụọ na onye ahụ kwivere onye ahụ abalị agba aka ma emere kịta na ya nke ụka anyị fụ n'oge ka mma maka ebe chara ibe akịta na sosei omenala ka mma mana cherekwo ya ka anyị wee sị n'ụka wee fọgbo wee ji nwa wee baala onwe ndị omenala nna na-eme isi jụọ m oyi ebe ahụ ebe a ka nọzi nke a bụ ihe ana omenala ahụ ofu aka mma ị ga-eme kịta kwadowe gwa nna gị na unje nwe onye ọfụọ depụta na omenala ahụ na nso nso anụ ọ kakwala gụ mma na cheregoro ị na-egbudo oge ị kara ịchọ osisi a na-akpọ 4x4 wee tụkwasị ha ị na-abịazila ogbugbu nna mba na olubeghị na nke onye dị obere mmadụ ọta bụ ogbubeghị egbu mgbe kwuru mgbe nke a lụrụ egbuo maka ya ihe ga-emere nkịta na ya bụ ka m chọrọ ka nje zie nna gị ọ bụ ha ihe o mefuru sikwa otu aka ha akwa jee na nke ndebe ọgọ m nje ebe a gwa m ha ụmụnne ya ndị nwoke ụmụnne ya ndị nwaanyị ha ncha niile ga-ezukọta nnukwu ebe ha kwede mgbakwa ogene ka ọ kụọ ekwe gbakwa obodo niile ka ha bịa maka enwe ihe alụ a ga-agwa ya ọtụtụ ata anụ ha mara ebe na afọ gị ebe a kịta na biko jesiziere m ya ma nsogbu ada mana chee ego m ajọ iji nna m ụgwọ ụgwọkwa ihe nji ekwukọ ọ bụrụ na ijikwa ụgwọ ekwuo ADAZI ụkwụ atada aha ọgwa na iji ụgwọ ịma na ụta agbụ awụ ibe ka afọ ọzọ abịa ka bịa mee ha ya eme ha ihe mere n'afọ nke okwu ha gwana gị n'oge sị na mma batara otu unu aha mba omenala mbatazie ka anyị gbakọzọ efuzie ka amazie onye abalansị ibe onye jibe ya ụgwọ ama m ihe nji na-egbu mana chekwa nke okwu eziokwu na nna m fepụrụ efepụ n'abalị ụnyaahụ ọ gawara mitin ndị amosi na Kalaba ama m na oje na-efebata n'efife a mana ọ bụrụ na mbalị ọnwụ na ofe batara agwa anyị ọbịa ọgwa na ofe batabeghị ị maa na ọmụnwa ga-eji aka were bịa mana onwe ebe iji achọ ọrụ m ịchọ ọrụ m biko mgbe anyị bịara anyị meghasa ebe ha niile anọzi n'ofu otu na-akụzi n'ofu otu biko ka ndị zie ndị ọgọ m biko jezie ka m gbado ebe m na-ejekwa Well, master. Father. Ọmụma kpọrọ gị. Anụjugo m ntị banyere gị ma. Fada mụ? Nke kacha nke bụ na obi adọrọ m mma n'ebe ị nọ. Fada ama m ihe ị na-ekwu ka ezi ihe asị na mme. Mgbe ma nọ asị ka eziokwu. Anụrụ m na ị na-agazi n'ụlọ ndị achawo. Onye kwuru? Nke kacha nke bụ na gị na nwunye mmadụ edinọbakwuo. Fada mụ? Nke a karịrị. Nke bụ na gị na-edina ụmụ ajadi. Fada gị na-aga n'ụlọ ndị achawo. Mana emere m ọtụtụ okwu. Fada ị kwesịrị ime onye mbụ ana m eme ụmụ ihe ahụ. Mana ofu ibe m chọrọ ime ka ị mata bụ na site ata gaba ana m asị gị ka ịkwụsịgodo ọrụ n'ụlọ ụka. Fada biko kwefere ya na na-eme tụtụ ụka aga onwe nke na-arụ ọrụ maka onwe mgbe o jere n'ọfịa ọgbata ụtazị ọgbata nchi akwụ gbata akwụkwọ ọgwụkọ ha tere ime abụ onwe na-eme ọkwefe ihe a niile nna m na-eme ebe a ihe ọtụtụ ụka aga ihe a na-ebe ebe onwe nke na-arụ ọrụ agwa ihe a na-alụ ọmasị nwaka ya tawago dọkịta nke a na
Ogbo ya sahi. Ogbo ya sahi. O wele asa na ọgụgụ. Ogbo ahụ maka na ka m ji asị frebe ahụ. Anyị je na-afịa kpatasị ya ịma na efe zuru ike. Nke a kịta ifela bịa eweta azụ. Etinye na eweta akwa etinye na. Ọkwa ya natara ọkwa ha nụcha anata. Igbo kwe? Panna. Ese panna. Kedu ihe na-eme n'ihu agwụ? Igbo kwe? Kedu ihe kpọbatara nwaanyị n'ihu agwụ? Wee duru nwaanyị egwu wee kwe iduru nwaanyị edubata n'ihu agwụ. Egwu wee kwe ndị bụ ogiri wee sie n'ofe. Nke bụ nwaanyị. Onye si hey! Onye si gị batara n'ime ha igwe agwụ? Agwụ nwa gị si m bịa o. Kpọrọ gị megide. Ọ bụrụ na ị kpọbatara nwaanyị ebe a bụ igwe m. No, nenu mme, nenu ọbara si ya n'otula na-apụ. Nenu oche anọ n'ihu agwụ. Nenu ọbara ọgwụ sasịrị nenu oche wee mebiere m ihe nji arụ ọrụ kama ọgwụ ahụ ole. Nenu ihe o mebiri m. Chọgbuo onwe gị. Adazi onwe gị ka nwa achọ gị afọ gị ọmụ ji anọchi anya. Ịchọ onye. Ịnwa igbuku isi n'oche akụnie, ebo gị ibi ya na-akpụ n'ala. Ibi ga-akpụ n'ala. Ebo gị ibi, nwoke ebe ị batara. Oke, uche gị bụ na onwe ihe a na-arụ. Ọgwụ nwa gị si m bịa. Ekwana m onwe m ọsị m bịa. Ị nọrọ onwe. Adazi ọmụ kpọrọ ọmụ. Ụmụ na-adịzi. Uwe ebe ka ị bịa merụ ọrụ m ihe nji arụ ọrụ. Ebe a ya ka mma. Ebe a ka nwe ụmụ na-adịghị. Uwe ebe ka ị bịa merụ ọrụ m ihe nji arụ ọrụ. Adazi biko, ebe a maka ebe a ka mma. Ebe a ka mma. Ebe a ya egwu. Ị na-anọchi ọrụ onye. Ị na-anọchi onye onye. Onwe na-emeghị n'isi. Ị na-anọchi anya onye. Ka ị nwara m ịnọchi anya m. Ọ bụ ịnwa ime ịnọchi anya m. Anụmanụ bịa nwa afọ ala. Ịnapụtakwana m. Ịnapụtakwana m. Nsogbu adịghị. Ọkwa ọ napụtago kịta ihe ọfọdụ kịta bụ ịrapụ. Ọ napụtacha ọ ya arapụ. Nwa afọ ala ọsọ. Nya mere gị nya kpọrọ. O wee sị gị bịa iwe bịara n'ihu agwụ m. O wee sị gị bịa gị bịara n'ihu agwụ m. Ebe oche ọ na-anọ. Na mmiri bụ ọsị n'ochie. O wee bịa ebe a merụ ọrụ m. Ọ bụ na ochie anya gị. Onye isi o nwere ihe na-ewe m nwa bụ seizi iwe na-ewekwe m iwe nke ukwuu. Ọ gwụkwa n'eziokwu na ọrụ anyị rụrụ na anyị rụrụ ya ọfụma, ọ gara na ọfụma mana ihe na-ewute m gịnị ka anyị ga-eme ndị a na-akpọ ndị nche na-anọchiri anyị ụzọ ka enwe ike iwepụ ha n'ụzọ ka enwe ike ịrụ ọrụ anyị nke ọma. Onye isi ihe sexy kwuso maka na ife udu egbe ndị a bụ ihe abụrụ ihe anyị ga-abịbịa ma aka na ada ama aka o ada ama aka kama ọgwa gị eziokwu mụ anọrọkwa ya o aga m ife emeli ya ụha ya ọdago Mwanyegodu mwakwa Oisi ka ngwa gị nke bụ eziokwu obi adịrọ m otu anọ maka ihe niile n'obodo a na-eme obi adịrọ m mma so anyị ga-achọ ibe anyị ga-eme ka anyị wepụ ndị a n'akụkụ yọtago maka otu anyị nọ ihe nchọ ka anyị zuo ka anyị esi wee mee ndị nche a obi adịrọ m otu anọ yọtago Onyeisi ọgwa ọkwụkwọrọ m n'ọnụ Onyeisi efu ndị nche obodo a hapụ ha ọsọ ofu mbọ ka m na-enyefe ọkaifu ndị oche obodo a ụna ọgba ụna echeki n'obodo a m ga-egosi ya na nsi esibata ọdago abụghị onye obodo a na ma egosi ha ihe njiwe ka dịka ike ghọtara ọ dị mma anụgo m ife unu okwu mana ana m ekwu na ụkwa onwe ihe na-eme ebe ọ bụ na ndị ichie obodo a jikere ịchụpụ anyị n'ọlụ ịgbachi ụzọ ebe anyị si eri ịnarapụ anyị oke nke lụrụ ebe anyị si apịkọlụ atụtụkọlụta ebe anyị ga-esi lata pịam
Hey! Nụmakwa na ndị be anyị si na onye gba ọta da onye aka n'ịkpa. Nwata ajụ na nne ya amalahụla ya nwa amalahụla. Ọkwa maka ndị nche a anyị ga-ewepụnarị ha. Anyị nọ tupu ha abịa. Enwe dibịa akara aka mma n'obodo a. Maka esigo mimi na ana nyocha synchronize na ihe dum niile wee chọpụta na nwoke a pelu mpe mana ọ na-eme ihe dị ebube. Ọ na-akpa ezigbo ike. Anyị ga-eje na nke ya. Ọ gaziere anyị ihe nhazi ọtụmọkpọ dị iche iche ọ desi nke kara aka nke ọ ga-abụ ndị nche obodo a. Ha wụ anya awụgharịa. Unu dere eji onye ọbụla gbakpe. Ebe ọ bụ na ha si na ha ga-eme anyị ụlọ aga n'anya. Anyị nwa ga-emekwa ha onye aka n'anya. Nwa wụ dike. Aga m eme ihe nje wuru dike. Ụjọ atụ n'unu onwe ha ga-eme. Agwa m Odogwu. Onye isi ga-ehu. Ha! Ihe a ka anyị ga-eme. Ọtụmọkpọ kara aka ka a ga-agwọta. Ịma na ọtụmọkpọ ahụ agwọsịa ya ọna anyị jesi ori na-apụta. Jefele ebe anyị na-eje ha na-anụzi akọ na ndị ori jele ebe ọ mafụ anyị anya. Anyị tụcha anyị na-apụ apụ. Ha ga na-ene anyị mana amafụ anyị. Ihe a ka anyị ga-eme. Nye abụ ihe ka mma. Akwa ndị a ka eji akpọrọ vanisha. Na nekere m aka afọ vanisha. Yọtago. Onye isi. Ego kwa m ihe ọ na-ekwu. Ọtụrụkpọ gịnị? Ebe mgbọ anyị nọ ya ejiri mgbọ pịasasị ya na-akọ ọtụrụkpọ. Biko ekwekwa m na ihe o kwuru ekpọtọrọ m mba agaghị agakwabe ọtụrụkpọ. Chekwa onye isi na ị ga-eme gịnị? Ị ga-agwọta ọtụmọkpọ. Isi ọtụrụkpọ ma ọtụmọkpọ emekwa nke gbasara m o. Ịmazi onye mbụ akpa mgbọ ka ị na-agwọtara ọtụmọkpọ. Mgbe ibe eji ya eme ndị nche eme anyị na-ese ha ebe ha ga-anọ. Ịmazi m ma emesi ike n'obodo ahụ afụ n'anya. Iji n'aka na onye a ga-agwọta ọgwụ a. Nna amakwa m iji n'aka na ha ga-agwọta ọgwụ agwọta anyị nye anyị ihe anyị chọrọ. N'obi aka m n'ọgwụ apịa mmadụ igwe ọfụnanya ndị nche gịnị? Ajọ nwoke a ka ADAZI ka ọ gịnị ka a na-akpọ? Kedu ihe butere gị ebe a? Kedu ihe butere gị ka m na-ajụ? Kedu ihe ị chọrọ bịa n'ụlọ ụka ebe m na-ekpe ekpere? Gịnị butere gị? Kedu ihe na-achọ? Gịnị ka ịmụ ị na-ekpe n'ekpere? Kedu ndị ị na-ekpere? Kedu onye ị na-ekpere? Kedu onye na-ata gị ekpere? N'anya ịma mụnwa ya bụ onye ikpeazụ ya etiri gị bụrụ maka ndị na-akpọ ibe ha bụrụ ọgba awọ na-akpọ di bụrụ akpọ nwunye bụrụ akpọ nwanne bụrụ mụnwa ama mkpọ bụrụ ịma mmana zere etiziri na m anya ị na-aghasa ihe m na-eme ịma ị na-emebiri m ihe na-agwụ m nke ọzọ ana m anụ na ị na-akpọkọrọ ndị ahịa m niile na-akpọbata n'ụlọ nke mbụbadị na ibi eburu ọnụ ụbọchị ya ihe ị na-eme ka na-eme onye gbuwe achọrọ onye gbuwe onye akpọrọ ibi onye ikoli ịmakwere onwe ugwu ịma akparịziri m ịma ana m akwekwara na ngwugwu mana o nwere ihe o ji abụ ime ebu gị bịa na ya ha wawara ndụ a ka m nwụrụ gị iyi eziokwu ịma ọ bụ na ịnwakwa anwa were m aja na garị ịnwakwa anwa wee bịa na ihe m na-eme wee na-agafe ihe m na-eme ịma ị ya ayọkwana nri ebe a mmesịa gị ihe unu ka ga ada iyo nri ikwuchana ADAZI ikwuchana gee m ntị ka m gwa gị eji m ike Chineke dị ndụ Chineke nke usi nke ndị ahịa na-arụrụ ọrụ were na-agwa gị na ike gị bụ ekwensu ga-ada o nweghị ihe ị ga-emenwu n'ime ndụ m na ama m onye m na-efe nekwa anya ka m gwa gị hapụcha ụmụ nrụrụ aka arụrụ a na nkechisi ụmụaka ama m ya ntị m na-ebute ya bịa m na-afụ ya mana ana m asị gị na ike gị ga-ada ike gị na-ekwensu anyị na-arụ ọrụ ga-ada ọ na-abata gị na ntị ọma ndịzi ile ana m adọrọ ike n'aha nna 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 ha ndị odubo eje ndị odubo ala ndị bi na ndị bi n'okpuru ala ndị na-efe n'ikuku ndị bi n'elu ndị nọ na mmiri ndị nọ n'okpuru mmiri asị m ka unu bilie n'iwu ewu a were na nwa agha ụnụ were na ụta were katapọtụ ụnụ wee kee mmemme ịma nyụwa ịma ịkpakụ ka ọ yọọ nri ebe a ka ya bụ mbe mara na mmiri dị bụọ ọkụ ifuru nke otu ọkụ ifuru ebe a ị ga-ayọ nri ebe a ị ga-afụ ihe njebe gị
ọkwa nke bụ nsogbu adụ ọ dị mma ịma aga m egosi gị na ndị na-efe bụ ndị dị ike ndị na-eji ọkụ asa ekpere azagịrị adị m ekpe ekpere mụ na gị anaghị azụ ụlọ ụka mana chezie aka ghọrọ m ọkwa ifere ebe a ị ya yọ nri nke aga n'anya ka m gwa gị onye gị abalị asaa mkpụrụ abalị asaa bido taa bụ anya mkpụrụ abalị asaa ka m nyere gị gịnị eme ị ga-ata afụfụ ma ọ bụrụ na iche ya nabata Chineke ka onye bụ na onwe nzọpụta gị ị ga-ata afụfụ ọkwa mụ na ị ga-ebido ime nsogbu n'ime ndụ gị otu a ka ọ dị ọkwa mụ na gị chezie aka ghọrọ m ịma chezie aka ghọrọ m mụ na gị nke gị otu nke m otu ka anyị nwara je mbere abụ nke bụ oke ọkwa gị m na-eresi gị enwe n'ọnụ adaka ọkwa ifuru gị ma ebureghị gị ibi a na-aya ha awa awa na ndụ a ebe kwuru okwu ege ihe agbara a ma agwa gị na ọmụ bụ adazi dantatịrị dadị ọkwa gị kekwere ihe mere gị ka ihe mere gị ji chọọ igbu m eriri nne edebere gị ọgụrụ ka m mere Adazi achọrọ m ọbara gwa chọọ na egwu na ọkụkọ gị gbuo onye na-aṅụ ọbara aṅụ ọbara na-eji ahụ ahụ iwere hụ ahụ achọrọ m ọbara ọkọ achọrọ m ọbara mmadụ onwekwa mmadụ a na-enye gị ọbara ya biko rapụrụ m aka ka a ghara ịnwụ n'oge m ezu eru rapụrụ m aka arụsị na-ana nwoke ihe mere mkpọwa bụ isi ka ọ na-achọ rapụrụ m aka biko Adazi bịa nke m nọkwa ebe ahụ gị na-ata icheke nekwa m ọkụ ngụ batara be m na-egbu m anwụrụ ọkụ ego batara be m na-egbu m anwụrụ ọkwa m ji aka m wee gụbata ọkụ na-egbu m anwụrụ ndị mụ na ha na-arụkọ ọrụ chọrọ igbu m ha sịkwana gịnị mere na ha chọrọ ọbara mmadụ arụsị na-ana nwoke ihe mere mkpọwa ọkụ isi ka ọ chọrọ a sị ihe ebe ka ha nọ ya na ha chọrọ ọbara mmadụ ha na-anaghị ọbara were ọbara nye ha nsị ha gburu egwu na ọkụkọ dị ebe a dị nne were nwee ọbara ha chọọ iji agwa ha ọbara onye ka nje nye ha ọ wụrụ blood bank ya bụ were ọbara nye ha mmụọ ka ị na-ajụ nye ha ọbara ọ bụrụ onye ka esi nye ha ọ bụrụ nke na-eburu nke nna gị were nye ha nna m anwụgonu nne gị ọnwụgo ebe ha nwụgonu chọọ ofu nwa gị hepụ isi nye ha ọbara ha ṅụọ ọ nkwa ikwere kwa gwara gị ihe agwa gị eju a gwara gị tie ya kpọmkpọm ibi na igwe so na-ekwu na ihe a adịrọ n'ọbara ụnụ ime ya agwụ adịrọ n'ọbara ụnụ maka ihi ego ndị ọmakpo ị na-aga akụ kpokpokpokpo ị bụrụ na ogele were chọrọ ha kwe were ogele nọ n'ihu agwụ kibe ọbara nọ nye ha ọbara ị na-ekwere na-ekwela ihe m kwuru bi ugbu a biko ka anyị gaa n'ihu agwụghị anyị ganye m ka epi ga mkpụrụ ka gbo wee kpocha ọnụ ọsọ a na-ana ya ọbara ka epi ikwe enyekwara national icheke onye a ka ị nwere igwe enyi nwoke gịnị ka m ga-agwapụ gị chere nya m nwere KP ma PP ma HP nye gị kịta ihe adị mma gbam ngwa gị ihe ị ga-eme ugbu a ihe niile edere du ọka isi eme Adazi were ọbara na nna nwa m ndị mụ na ha na-arụ ọrụ na ana m isi mmadụ eri ji atụ ya mbụ m nye gị PP nye gị KP ngwa gị ihe ị ga-eme ugbu a ọ na-ana ọbara ha nwụkwa onwe ha n'ọbara ihe anyị kpebiri ọ bụrụ onye ka ha na-achọ ịṅụ oke ngwa ha nlezi ọbara m bịa ṅụọ gị nọ ebe a na-eme ihe na m sịrị nye m agbara gị were ọbara nye ha ịmakwa ndị gị na ha na-ekwu okwu a anaghị afụ ha anya onye ka ha bụ ọka afọ ọkwa ha ịmakwa onye mbụ akwara fụ otu ha bịa ṅụọ ọbara ha na ọbara icheke bịa ṅụọ icheke mara na ndị gị na ha na-ekwu okwu a na-ada afụ ha anya a na-afụ ha ya na afụ ha anya ha lee m otu a ha pụta ebe ogbo m nke pụwa anyị isi ebe ṅụọ ọbara nke ha ha bịa lee ebe ọbara sụrụ a na-apụta asa ndị ya na-asọwa ndị gị na ha na-arụ ọrụ gị na ebe a na-ama kwakwa ha bịa ṅụọ ọbara ha lee ọbara ọbịa onye pịara ihe onye ele ebe m ga-agbaje mgbaba imu na ha nwere ike ịbịa m icheke chere m ka m na ihe nchọgba m ofu ụtọ ụjọ taa agaghị abịa ha bịa mụ na gị asọ arụsị na-egbu onye na-enye ya nri ogbu onye mbọsị ndụ na-agụ ya ihe na-akpọ na-egbu atakata agbụsị ya ụsụ m ihe ọjọọ ya njọ were aba na akpọ ụrị ajọ uche dike m uru ọgụ
ochie dịka m uru ọgụ mberede nyere ike eji ihu ọja azụ ọkpa ichoku aja nwụrụ akpọ nsịkụ asọkwa soja onye si ọbụrụ ọbụrụ dị onye eme gịnị ọkwa mụ na ụnụ na-arụkọta ọrụ ọnụ ihe ụnụ si m mee ka m na-eme ọ natara chi ada efetapụ ya efetapụ ụnụ na-enye m nri ana m enye ụnụ nri ụnụ na-akụrụ m nri ana m akụrụ ụnụ nri ụmụ m kedu ihe a ya emere ụnụ chairman taa ohu na menwe isi ụsụ racha gị ọnụ ọmụ gị na-akpọ chairman kedu nke bụ chairman chairman nke ụnụ ka ọ bụ nke anyị kedu ihe bụ chairman kpọnụ m adazi nwoke ukwu amagbuo dike n'azụ ọwụwa efe iyi ya na-akpọ na-egbu atakata agbụsị ya ụsụ m ihe ọjọrọ na njọ were abara akpa gị aja nwụrụ akpọ nsị ka idochiri onye nwe ọjị arụsị apa n'aka ọ na-ere kpọọ m adazi odogwu akari aka amagbuo dike na ihe ọwụwa efe esi na azụ magbuo dike ọwụwa gịnị bụ chairman ọmụ na gị na-arụkọ okwu ọrụ nna ya dazi ihe anyị kwu maka ya bịa hụ na anyị bịara ka isiere anyị ọtụmọkpọ ka ị gụọla anyị ọgwụ kara aka ụda esi kara aka maka ihe ndị nche obodo na-eme anyị n'oge a ihe ndị nche obodo anyị na-eme anyị n'oge a obi chete anyị ebewe ndị nche obodo anyị na-anapụ anyị ọnụ n'ara ebe anyị si wee na-arata bịọm ka ndị nche obodo anyị bịara gbachie ụzọ anyị ma dị ma nọ ebe a ka anyị si eli ya ka anyị kwụ bịa sị ka anyị yọnụ gị ayọ gwakwunụ gị agwa n'obi dị umeala anyị ma ihe na-eme anyị na-alụbụ maka azụ ka ị gụọla anyị ọtụmọkpọ kara aka nke ọ ga-abụrụ ha bụrụ egbe bịa ha kwa anyị anyị akwa ha kwa anyị akwa anyị ma anyị na-anụ ihe na-eme anyị ma onye bụ ị na-emebi ya alụsọ nwa sị na nne ya amaghị ụra amaghị nke cha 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 asọkwa onye si ọ bụrụ dị ome gịnị unu erutego n'ebe njedebe ihe niile odogwu bụ odogwu ifuru ebe a unu ruru ejesi ọgwụ ndị ahụ bụ ndị nche obodo unu bụ ebe a ka ha natara ikike ha ji arụ ọrụ ndị egbe na-ekwere okwu ọ bụ ebe a onwe ihe anyị anaghị eme anyị na-eme onye nwụrụ anwụ okwu ya ma onye dị ndụ ọnwụọ onye sị ka ọnwụọ akwa aja ọnụnụ n'ebe nwa sị na nne ya amaghị ụrọ ya ehi nke o nwere ihe gbasara ọgbụrụ agbụrụ n'ọbado onye mekaniki a na-asị na aka ya dị ọcha asọkwa oke mmanwụ ochie dike ị nụrụ ihe ha kwuru ele ihe a ya emere ha njọkụ nna m ukwu ese m me gịnị o chere ọ dịka nwere ihe mmụọ chefu ọ dị mma njọkụ tie ha ọmụ n'ọnụ onye ha ọmụ n'ọnụ na-ezekwa aka onye tiri ọmụ n'ọnụ na-ezere aka yewe ayabere tetabara hanangara soro wodo shere mama koto yere ketere yashidi yakidi yarapata soto soro potoro toto sere potoro toro esere toro e barakata kata pata sarapoto tori kodi toro dobo arabata koto tori kodi toro tori apadegede tomora tawa njọkụ ichezigo ha mụrụ ọnụ nna m ukwu adịgo njikere emezigo oke mmanwụ ochie dike ị nụrụ ihe ha kwuru ele ihe a ya emere ha mba na ọ bụrụ na emekwara ha kedu ihe ya emere ọ sọ m gwa unu na unu jee ihe unu ya eje n'ofu onye n'ime unu ama nsonata eze mmụọ ofu onye ama nsonata anyị bịa ka ichekwaba anyị kedu nke ị na-ekwu na ofu onye ama nsonata ọ ihe a gwara m ebe a ka na-ekwu rie nso chere iwepụrụ ihe a n'ọnụ were ekwu
Mba. Ese he. Ina hikiri ina me ọkwa ifuru nke bụ nwatakịrị ọ na-eme anya ka ọkwa na ọkụkọ na-arahụ n'elu onye mee ihe mma ebere isi nwata tatara ihe ya tatara ya ha ewe kọrọbade asọkwa tụa Shara matakata hono. ADAZI. Onye kwa. Ekwunokwu. Onye kwunokwu. Na gịnị mazi? Achọ m ọbara. Ọbara onye ka ị chọrọ? Ọbara mmadụ. Ọ bụ nwa onye dị ebe anyị enye gị ọbara ya. Ya chọọ ọbara ewu ma ọbara ọgwụ. Nwa ọbara dị ebe anyị enye gị. Square up gị na. Ị na-achọ m okwu ọrụ a n'aka. Achọrọ m ọbara. Nwere onwe ugwu. Emebigoro na m ọrụ na-arụ arụ. Ọ dịkọ na-abụ mgbe ọbụla. Ọ dịkọ na-abụ mgbe ọbụla m kwadoro ịrụ ọrụ. Ọrụ je abara m uru. Itikabata. Nwere onwe ugwu. Emebigoro na m ọrụ. Laa m aka. Oge ọbụla ibe ebe na-achọ ọbara ọbara. Afọ na onwe ya rapụ m aka. Si ebe abụọ. Onwe ọbara nọ ebe a na-enye gị. Eze mmụọ. Gịnị na-ekwuzi? Mechie gị ọnụ ebe a. Ọ gbasara gị. Ihe agwọdị ara tọrọ gị. Onye mekanik ọ na-asịrị aka ya dị ọcha. Ndị ka na-ajụ. Onye mekanik o nwere ike ịsịrị aka ya dị ọcha. Mechie ọnụ. Eze mmụọ aghọtazikwa m nke ọbara ọbara. Aghọtazị m. Ebịakwa ka ichekwaba anyị ụwa. Aghọtakwa m nke ọbara ọbara. Eze mmụọ. Mechie gị ọnụ ebe a. Ihe agwara m ebe a ka m na-ekwu. Chere iwepụtara ihe a n'ọnụ wee na-ekwu ka. Esi hụ. Ebere emegburu ngo. Ei! Sheba pụọ. Sheba ị na-emebiri m ọrụ. Sheba pụọ. Raa m aka. Njọkụ. Na m bute egbe. Ka anyị nene ihe anyị rụrụ. Njọkụ. Chee egbe iru ebe ni. Wete ka aka m metụ ya. Ewe! Iru. Ogbu onye mbọsị ndụ na-agụ ya. Agbamgoro onye onwe ihe o mere. Ma onye ọbụla nọ ebe a, onye ọbụla chekwa ebe o si anyụ mamịrị. Maka egbe acheghị ihu ebe isi anyụ mamịrị. Ọ gba gị jaja. Ọ gbasakwa ha. Egbe amakwa onye bụ ya. Njọkụ. Ya nene egbe. Ya nene ha. Nene ha. Njọkụ nene ihe n'ọbịa anyị rụrụ. Ọ na-amagharị kpụrụkpụrụkpụrụ oke. Nene onye ọbụla ị chọrọ inene. Nene ya ozugbo. Ọkụ o mere. Asọkwa. Hey! Njọkụ. Ị gbatụrụ onye agbatụ. Ọ ozi iziri m ka m na-alụ. Ngwa gbakere nke nwoke hapụ nke nwaanyị na ụmụ nwaanyị nwere obere okwukwe. Kedu ebe ịkpara aka n'egbe a o ji egbu mmadụ bụ anyụ? Njọkụ ihe akwa ọrụ anyị na-arụbu arụbu mbụ. Iwe ebe ebe na-agasara m ozu mmadụ. Abacha. Kedu ihe njebe ndị arịkere? Ndị ihe gbagburu agbụ iji egbula abịa nna gị. Njọkụ butere n'egbe a. Chi ihu ebe dị. Ihe akụziri gị taa echi akụziri gị. Ibukọta egbe n'aka na ibube n'aka ebe. Egbe. Do. Mụrụ nwere ebe a si mejọ gị gbaghara. Nwe kpaa agwa dịka egbe. Nke ibi ebe a gasara m ozu. Ọ bụkwa ihe anyị dịrị ka ị na-eme. Njọkụ. Ya kwụrụ na laịnụ ka nne n'ụlọ niile. Kedu njọkụ? Unu na-agba ọsọ? Ka ebe unu na-agba? Ngwa ka nene zie gị ka nsi na nke nwa nene. Egbe wee kwezi egbu. Egwu. Eze mmụọ prap. Ebe ka ọ gbajeziri? Ịhụra na egbe na-atụ ndị ahụ ụjọ. Egbe na-atụ mmụọ ụjọ na-atụ mmadụ ụjọ. Gịnị mekwara na egbe ya kịta? Njọkụ. Kedu ihe a ga-eme ozu ndị ya gbagburu agbagbu? Esi marụ. Ihe ebuje ebe. Hey! Timo. Dikeh mana aku? Otomobil karo. Aku di jauh bana. Bana. Hai. Nya namba betabe.
Onye isi. Igwe n'igwe. Igwe apụtabeghị. Ọ gbafere m ya n'ụzọ lụrụ. O kwesịghị ịpụta. Ka ebe ọ nọkwa na? Amazụkwa m onye isi. Gabazie. Ana m arụzi. Dibịa nke a mụọ dị agwụ ọgwụ cha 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 cha. Ọtụmụmụ nke alụ ọdụ ọlụ cha cha cha. Dibịa onye ala ka ọwụ. Onye si na. Dibịa ma ha agwụ ọgwụ. Na dibịa na ọma ha agwụ ọgwụ. Ebe a na-ekwu na bullet na kọmputa agwụ na. Onye kwuru na dibịa ma ha agwụ ọgwụ. A ga na-alụkwa n'ụlọ. Ntakwu ebe a na-amụ. A ga na-alụkwa n'ụlọ. Onwe kwuru amela anya ahụ. Ka ebe bullet na kọmputa nọ. A ga na-atachikwa n'ụsọ ahụ. Onye isi. Mana nsogbu adịghị. Nka na ebe a. Ntakwu ebe a. Ntakwu ebe a. Ana m. Nwoke si na-ata egbo mmadụ. Gịnị bụ ihe na onweghị hụrụ amịla anya a ga na-alụkwa nne onye na-achịkwa gị esi ọchụkwa onye na-achụ m ka anyị na-agbaba na-asị onweghị ibe na-agba ibe na-afụ ebe onye nwaanyị gwara ndị na-eso ụzọ ya na ma bịa ọzọ ka anyị na-akpata ihe nke na-akpa ibe ọ dị ka na-echi mame ka anyị gbakwa ọka bịanụ bịa ka ngosi ka esi akpanụ bịa onweghị ibe anya maka na anya nwere ibe anya mara ka esi eme bịam ọfụọ mere ka efu ọ dị egwu Chairman, onye isi anyị jee na nke ADAZI ka anyị jee kpọta ọgwụ chekwaba onwe anyị anyị rụzie ebe ahụ ọ bụrụ ọnwụ esi na nke ahụ pụta esi ka anyị bịa jebe ebe a ga-eji bute ego n'ezie n'ebe anyị nọ onye isi n'ezie ebe anyị nọ kedu ihe nwere ikwu n'ihe a onye isi obi adọrọ m maka nwa nke bụ eziokwu onye isi na-egodi mmadụ na-abụ ime otu anyị ana na ebe anyị nọ kịta degodo anyị ebe anyị nọ kịta ka ihe ọpụta ka ị chọrọ ka anyị ebe anyị nọ kịta ba gee ntị agwụgwọ m unu na mbụ ọnwụ unu maka obi aka ahụ na aka n'ọrụ unu rie ntị nkịtị kpakwa nwụchi unu dị nke ahụ nke ugboro 12 na-abanye ise ahụ m obere nwa n'ọrụ a onye jiri nwayọ ka anyị were nwayọ nke abụrụ nke iji na-agụ nke abụrụ nke iji na-agụ obi adọrọ mma na onye otu anyị kịta ndị otu anyị ahụsigo ọnya aga m ike na-abụ anyị ga-arapụ ndị a mmadụ na-aba mkpana ụmụ nyenụ m efe nyenụ m ohere ka m chie echiche ka mmadụ otu a ga-esi wepụ aka onwe n'ofe na na-abịa akọtụ ka ihe ọkpọrọ ọgwụ kwanyekọrọ onwe ụlọ ugbo ana m agwụkwa ọrụ kịta a na-ekwukwu maka ndị rapụrụ na bụrụ na naghị akọ nọnsens ihe n'ọnọdụ anyị nọ na ọnọdụ anyị a na-ekwu na nwoke ADAZI ọma nweghị ọma nweghị mma ọ na-eme ife anyị jikwa ọzọ anyị eje n'ọnọdụ anyị onye isi chọọ ihe nye m agụ na-agụ m chọọ ihe nye anyị onye isi chọọ ya yiri bịa ke ndị nọ n'ụlọ a ndị na-amụ ọkwa akwụ ụgwọ ke ha mada konye ya akwụkwọ ọra bịa ga-enye ife anyị nwaanyị ngwa ka anyị na-ekwu biko nye ya akwụkwọ unu ji kwụ ụgwọ ọkụ ke ndị unu bụkwara ị na-ajụ anyị ndị ahụ enwe ndị ọzọ na-anụ ụgwọ ọkụ na ndị nepa ndị nepa anyị akwụgo ụgwọ ọkụ nụ nye ya akwụkwọ unu ji wee kwụ ụgwọ ọkụ a na-akwụ ụgwọ ọkụ ugboro na n'ọnụ ka ị na-akwụ ya ka wetara ya akwụkwọ ga-esi ekwu akwụgo m ụgwọ ọkụ nne m ukwu ịnụ gị ihe ọgwụ anyị weta ego gị ka anyị pụ ebe ọ dị anya ọsịsọ hụ na ya arụsị ekwuo n'okwu oke ihe ọ dị chọrọ ka ịnụ biko nye anyị akwụkwọ unu ji wee kwụ ụgwọ ọkụ di m uwe onye isi ndị nepa anyị na-akwụ ụgwọ ọkụ tupu oge erue ya ọ gaghị ewe Emeka ọfọ ka nwa gị Emeka ọfọ na-akwụ ụgwọ ọkụ tupu ya na-eru mgbe a na-akwụ ya
ọnwụ na ọkwụ ya abịa ebe anyị kọtụ ọkụ ya ọ ya nwadiri anyị ọrụ aka anyị na-arụ nye anyị ihe iji wee kwụkwọ kọsọ anyị na anụchi ekwu ganye ya akwụkwọ onye mee ekene dịrị Chineke na gị ma abatago ọ gaghị nwa ihe a obi m ka efe na-eme ọ sị na ha wụ ndị nepa nna biko banye m ụlọ nwunye gị ama ihe ọ na-ekwu banye si nwunye gị ka onye anyị ego akwụkwọ unu ji wee kwụ ụgwọ ọnụ ọwụ risit ịma ihe mere na-ewe n'iwe akụkọ ịma ihe mere ka okwu ndị ụmụ nwaanyị na-adị okwu ha na-awụ ọkụ otu ịbata nwoke ibe gị ka ị fụrụ banye m ụlọ gị anya anyị risit unu ji kwụ ụgwọ ọkụ hapụ ụmụ nwaanyị a na-asọtọkarị ọnụ nwunye ka anyị si nye anyị akwụkwọ eji kwụ ụgwọ ọkụ ya sa eji ọnụ akwụ ụgwọ ọkụ biko unu ewe n'iwe ka ebe ụlọ ọrụ unu dị ị na-ajụzi ka iwe onye obodo ị mazi ebe nepa ọfisi nọ n'anya ihe nji ajụ gị ya kịta na maka mụ na onwe m si ebe ahụ alụmọ na onwe m onye nepa na ị na-arụ na nepa ngụnwa na-arụ na nepa n'osi ọ na-arụ na nepa na nepa nke anyị ka ị na-arụ ya ụnụ banyere ndị mmadụ ọrụ ka anya ya akwụkwọ achọkwa m maga nye gịnị akụkọ eweta ya ike anyị na-efe otu a gị wee eme ya maga di gị na-achọ itinye onwe ya na nsogbu o wetara akwụkwọ na-abụ ezigbote akwụkwọ na-egosi ọ na-achọ itinye onwe ya na nsogbu nye na ya ugbu a unu so na ndị na-ahọrị ndị mmadụ n'obodo a obi m ejidego m ha ka m kpọzila ndị uwe ojii kịta na ịkpọ ndị uwe ojii anyị maka ọ na-akpọ ndị uwe ojii mụnwa ka ị na-akpọ ndị uwe ojii bịa ka iko bịa nwa ebe ka ịgba mee ome nke imebere agụụ dị m na-arụ ihe anyị hụrụ anyị na-agbagharị ọ dịkwa ha n'ụsọ mma ma ya were ọrụ na-abụ nse asị nwoke emeghị ka ọra na Naịjirịa eburu ya gafee ama nna biko lena na anya agụụ na-achị ịnara ya ụmụaka ka ji esi ka anyị pere efe ihe a biko o wee buru ya ka iji arụ ọrụ nzuzo na-adịghị amụma dị iwu ala anyị kwuru na-ada ala anyị mebibiri emebi amara okwu ije nna biko ka m kwụrụ n'ụgwọ ka m na-akwụrụ n'ụgwọ nwoke idobe na-arụ na imu ya ịtọbago ọkụkọ na nga nsogbu adị ihe na-akwara ugwu efe polisi ga ọwụ ya onye kwere ka ewu ndọbie gị ka nse ga akwara nsogbu adị anọ m ebe a ka nyecha ka m pụta ọnụ che mama na-atụ sel ọta ka m bịara sel ọgwụ m na-ahụ ebe a na-abịa m nọ na akpakọrọ ogwe ọmụ ka a na-akụra jilo ikwisi unu kụrụ onye ka m ga-atụ ụjọ n'ime ebe a ịghọta mmadụ dị n'ala onye bụ ọkụrụ ọkụrụ